Ọ dị mma. Ọ dịkwa ka network ga na-enye nsogbu, maka na ya anaghị anụcha ihe ị na-ekwu. Ọ bụrụ na ị ga-ahazigharịa ya, anyị ga-enweke laghachikwute gị. Mana ugbu a, ka anyị gaa na nke Akachukwu Nwankpọ. Akachukwu Nwankpọ, biko gwa anyị, kedu ihe iji wee hapụ ihe niile ị kwesịrị ịrụ na ihe ị na-eme, si na ịzọ gọvanọ kazi gị mkpa? Kedu ihe iji n'aka abịa iji chọọ ka enye gị ikike ịbụ gọvanọ Anambra Steeti? Ihe m ji bịa wepụta onwe m ka m zọọ ọkwa ọchịchị Anambra Steeti bụ maka na o doro m anya na Anambra bụ nnukwu obodo Chukwu gosiri agozi. Anambra nwere ife niile: ndị nwe ife, ndị jere akwụkwọ, ndị nwere ego, ndị nwere ọtụtụ onyinye Chukwu nyesịrị ha. Mana ife bụ na ịbịazie na Anambra, nyechara ihe niile a, ọ dịka ebe a gbara ọsọ, ụzọ etikpọsịa. Nwere ife niile ihe eji edozi obodo nke dịzi na nke ga-abịa n'anya, ọ dịka Anambra wee sị na wee nechaa anya bata na Anambra nọọ arọ 3 na be nna m, wee nedo anya ka mmadụ ife na-ese, wee ghọta na ife na-ese bụ na ọnọdụ ọchịchị Anambra bụzi ihe ọtụtụ mkpụrụ mmadụ ole ma ole were tii n'akpa, tie ya n'akpa, wezi ha na-asa ajụjụ, ha na-akọ ha na-eme amamihe niile dị na Anambra ewee bụrụzi ha kponyere na ha kponyere n'ahịa. Ihe mmụọ pụtara bụ ka m wee weta usoro a ga-eji wee nweta ezigbote ọchịchị na Anambra Steeti. Usoro m na-ewepụta bụ usoro nke onye ọbụla tinye ọnụ. O nwere onye o nwere ndị na-agagharị sị na ha bụ ọka mmụta kachasị ihe niile, ọ ha kacha malụ ndị a na-adịghị enye ndụmọdụ. O nwere ndị sị na ha nwechara ego, ego ha nwere na ha binye ha Anambra ka ha rụọ ihe niile na-abụrụ ihe Anambra chọrọ. Ntụ ndị Igbo si achụ onwe anyị bụ onye kwute ndị ekwute anyị wee tụọ alụ wee gaa n'ihu anyị maka esi eme ya. Ebe ama ebe a na-eme ya ọfụma bụ na ụmụnna wee si doo doo ndoriko. Ụmụnne m ndị niile nwere ihe, onye ọbụla nwere aka ike, onye ọbụla nwere nke o ji eme, ka anyị gbakọ n'ọnụ tobe ọchịchị ga-abụ onye e nyere ọkwa ọmaghị iwu dị n'obodo. Ndị na-achụta ilo n'ilo bụ ndị assembly amalụ na ha nwere ide ege ndị mmadụ ntị, ha mee mmegheri akpọchichi ha azụ. Ndị bụ ndị na-arụ na gọọmenti enwee ite esi emefa wee na-aga ọfụma. Ndị ọbụla nọ civil service afụ na ha na-arụ ọrụ ha n'usoro etu esi wee dobe ihe mpụtara nke enwe gọọmenti. Enwere gọọmenti, gọọmenti, gọọmenti ka mpụta ka etinye etinyezie gọọmenti na ihe ọzọ niile. Governors abụrụ onye ga-adị umeala, gee ntị ihe onye niile Chukwu nyere ndị Anambra wee nata ụlọ, onye niile ahụ nata ụlọ, ndị Anambra wee fụ na ha nwere obodo ebe ha na-ege ntị, ebe ha na-atụ ilo n'ilo, ebe ya bụ onye onye mee ihe ọjọọ etiti ya. Nke kacha mkpa bụ na o nwere onye ga-ebu Ọ dị ngwa mma. Agha. Ọ dị mma, ọ dị mma, ọ dị mma, Akachukwu. Daalụ rinne. Ejikwa m aka na ndị na-agwa na-egekwa gị ntị nke ọma, maka na oge gị agafeela. Ugbu a, anyị ga-enye ohere onye na-azọ n'okpuru pati APM, bụ onye Jegbu Geoffrey. Ịgwa anyị, Geoffrey, biko gwa anyị gịnị kpatara iji wee chọọ ịzọkwa gọvanọ Anambra Steeti n'oge a? Ọ dị mma. Geoffrey anọghị ugbu a. Azụbike Echetelu, biko gịnị kpatara iji wee chọọ ịbụ gọvanọ Anambra Steeti? Kedu ihe ị nwere karịsịa o ji wee dị gị ka ọ bụ gị ka a kwara ugbu a? Ee, ndị be anyị, daalụ. Ee, ị na-anya na race anyị nọ n'ime ya, I think I'm one of the youngest. Mana enego m anya fụ elu ife si aga na Anambra Steeti, fụ elu ife si aga na Nigeria. Ụdịrị ọrụ m na-alụ, ana m alụ construction. I'm into construction work. So mụ na ndị opekata mpe na mụ na ndị nnekwu mmadụ na-alụ. Ama m ife onye nnekwu mmadụ na-eme, ama m ihe obere mmadụ na-eme. Afọ nke esi ka afụfụ erike na be anyị. Ana m aga na street, ama nke ife na-eme na street. Ụmụ be anyị na-ata afụfụ. Our young boys and young girls are suffering. Onye gụchara akwụkwọ, jeche mahadum pụta, ọrụ adịrọ. Ịchọkwa inweta ọrụ, enweta, kwụọ ụgwọ ọrụ. A na-akwụzi ụgwọ ọrụ na Naijiria, na-akwụ ụgwọ ọrụ na Anambra Steeti. It is very wrong. Ọ dị njọ. I need more. Even my slogan bụ "I'm the new narrative." Eji ife kwuru esi na enweghị insecurity na Nigeria today na ụmụaka ka ndị na-eme insecurity akwa the young ones. All family on the insecurity adọ n'obodo, the young ones. Onye nwere ọrụ ọ na-arụ, ọrụ chọọ ọrụ na mgbede, ọ nara obi ọwụwa arụ, zuo ike, ike agwụ ya. Mana kịta azụ ife niile a na-eme, ụmụaka enwere ọrụ. Abịa n'ọtụtụ, a na-akwụgharị, a na-eme yahoo yahoo. Anyị akarịghị obi ife a. Anyị na-ekete m anya, na-ekete anya. Ọ bụrụ na ego na-awụfu awụfu, nwere m ya. Anyị na-ekete m anya. Anyị nọrọ na fence na-enene anya ka ife ga-eme, nke ife ga-eme na ife na-eme a na-eme. Ndị na-achị oge ga-agakwa chịta, mana nwere ife anyị fụ achịta, nwere ife anyị fụ achịta. People are suffering. Nigeria na ibe na Anambra be anyị, Anambra niile, ụmụaka be anyị, agụụ dị. Onye ọbụla nọzi into atakwuzi drugs. Ụmụaka be anyị, our youth, nọkwazi into drugs, na-aṅụ drugs due to na obodo adịrọ mma. We need to change the narrative. I need to change from buying and selling to production and selling. I need to change a lot of things. Ụmụaka nwee ọrụ, ọ bụrụ gọọmenti job, it's a tripartite something. Gọọmenti bụ booster. Ife anyị ji na gọọmenti na-ekwu, ndị Anambra nwere ego karị nwere ụmụnna efe ya bata na ụmụnna ihe afọ millionaire, ihe afọ billionaire. Mana ka ebe ha na-eme the investment outside Anambra? Investment onye Anambra na-eme bụ ịbịa lụọ ogbogbo ụlọ. Ọ bụrụ investment, anyị na-eji ka akụ luo ụlọ, akụ kwesịrị ilu ụlọ, akụ luo ụlọ, onye ọbụla, ụmụaka be anyị, young ones, enwe ọrụ. Ọ dị mma. Maazị onye echebiri oge gị agafeela, mana ihe m chọrọ ịjụ gị na ihe a nụnwa i kwuru ugbu a bụ na esi na ọgịnwa dịka ọdịdị gị nwa pụtarịsị na ndị na-azọ ọkwa gọvanọ. Ị chere na ndị mmadụ ga-asị na inweghị experience ma ihe gbasara ọchịchị, na ị ka bụ obere nwa compared to ndị gị na ha na-eme azọ ọchịchị a? Ị chere na a ga-asị na inweghị experience? Experience doesn't come into. I'm already 50 years. By November 10th, I'll be 51 years. Onye lugo 50 years of his life abụrụzi ọbụrụzi obere nwa. Ụmụ m etochagokwa, ụmụ m niile nọ university, so enwego m experience with ife niile m na-eme, ma ọrụ m na-alụ, ma ebe m nwere, ebe ndị companies m lụgo, ebe m nọbigo people mee ife niile na-eme. Experience bụ ọ bụrụ ịnọ na air condition office. Experience bụ anọ m na street, mụ na ụmụaka nọ na street, ọ na-alụ ụmụ ọrụ, ana Ọ m dị afụ mma. Ka esi eme. Oge gị agafeela. Ihe ọzọ m chọrọ ịjụ bụ Ben Etiaba. Ben, nne gị chịrị Anambra Steeti. Ọ bụ maka ya mere iji wee chọkwa ịbịa zọkwa ọchịchị ọzọ? Ọ na-echi unu na-achịbe ezinụlọ unu achịbe etu ọnụ achịtabụ ọnụ unu, gị nwa chọkwa ịzọkwa ọzọ? Ọ gịnịzi chọzi ka ọ bụrụ sọsọ ezinụlọ unu ga-achị Anambra Steeti? Daalụ, daalụ nwanne m nwaanyị. Ife a ga-eji na-ajụ ụdị ajụjụ a bụ maka na ndị be anyị afụgo ọchịchị as bịa lie na aja saa ife ọra. Ọ bụ na afụrụ ya n'ọbịa abụọ, o nwere onye ga na-ajụ ka ị ka mmadụ na-abụ ma mmadụ ịtọ ma 10 ga-esi si n'ofu ezinụlọ wepụta ịbịa rụọ ọrụ. Mụnwa fụrụ ya ọnụọrụ ka ọ bụ afụrọ m ya n'oriri. Ife kwesịrị ime bụ enenecha anya mmalụ onye ume ezu idozi obodo. Obodo ka a bịa idozi, si wepụta ya. Ọ bụrụ nwa ogbenye ga-emenwu ya, si wepụta ya. Ọ bụrụ nwa ọgaranya ga-emenwu ya, si wepụta ya. Ọ bụ na nne ga-achịgo ma ọ na-achịgo ma na ọ chịgo, o kwesịrị ife anya na-ene anya. Onye ọbụla kwụ m ebe m na-azọ ife a, mana m ji aka m na-aba azụ ya na nji ume m niile azụ ya. Onye ọbụla kwụ m ebe m na-azụ ya ga-ama na nwere ụbọchị nzọgide ndị Anambra si bụ ya na akwụkwọ na mama ma chịgo Ọ dị mma. Na nkwa mama na Ọ dị ọ chịrị na mma. abroad Ọ dị mana ọ bụrụ mma. ya ka Naanị otu nkeji ka ị nwere ịsa ajụjụ nke ahụ. Ka m bịakwute gị, ee, Maazị Akachukwu. Ị sị na ị chọrọ ịkpọbata ndị mmadụ na gọọmenti nke gị. Kedu ka ị si chọọ ime nke a kpọmkwem? Abịa na Anambra Steeti, anyị nwere 21 local government. That is something like anyị nwere local government nke a. Onye ọbụla na-etinye ọnụ na ọchịchị obodo Anambra Steeti na-esi n'obodo ndị a. Abịa n'obodo niile, e nwere ụmụnna. Ihe a chọrọ ime bụ, abịa na local government ọbụla, etinye ọnọdụ ebe ndị igwe, ndị na-achị town, ndị town union, ndị isi town, ndị isi ụmụnna, aka ji ọkụ ụmụnna, chairman na secretary na ndị ọzọ esi, ndị nwata esi esi ọnụ, ha nọkọ ọnụ. Onye ọbụla ga-eje n'ụlọ mmepụta ndị State Assembly, egeje chairman, egeje councillor, ụmụ ọnọdụ ndị obodo ahụ kacha arụpụta onye ahụ, arụpụta onye ahụ, ọ sign ọrụ ndị obodo akwụkwọ tupu o debe. Nkeji ka ị nwere ịsa ajụjụ nke ahụ. Ka m bịakwute gị, ee, Maazị Akachukwu. Ị sị na ị chọrọ ịkpọbata ndị mmadụ na gọọmenti nke gị. Kedu ka ị si chọọ ime nke ahụ kpọmkwem? Na arọ Ọ dị mma, aga m adọbiri gị. Abịa na Anambra Steeti, anyị nwere 21 local government. Ugbu a, onye na-azọ n'ọkwa n'oche ọkọlọtọ pati gị. Anyị nwere local government nke a. Onye ọbụla na-etinye ọnụ na ọchịchị obodo Anambra Steeti na-esi n'obodo ndị a. Abịa n'obodo niile. Ihe ọ ga-eji bụrụ na Nyere anyị ugbu a, o nwepụrụ ike ikwu ihe o ji wee kwesị ịbụ gọvanọ. Ị na-anụ ihe anyị na-ekwu? Ọ bụrụ na ị na-anụ ihe anyị na-ekwu, gaa n'ihu. Ị nwere nkeji 3 ikwu ihe eji o ji bụrụ gị nwa ka mma kpọmkwem ịbụ gọvanọ Anambra Steeti n'afọ 2021. Ihe ọ ga-eji bụrụ na Ndị ụmụnne m na Anambra ga-atụnyere m vootu ka m wee bụ onye a ga-arọpụta echi Anambra, maka na ọsọ mụnwa bụ onye ji ọgwụ a ga-eji gwọọ insecurity na Anambra, a ga-eji gwọọ obodo ahụhụ. Ee, ndị ọkaiwu si na ịma nye ife na-enwe. Ọ bụ ife nwere ka ị ga-enye. Ana m eche na ka obodo kwụrụ ọfụma, egwu egwu a na agha ada atụzi ụdị egwu a na-atụ ụbọchị ee mụ ife mpụ. So na ebilivu m na ọ bụ maka na azụrụ m ọfụma n'ife gbasatalụ ka a ga-esi wee chekwa obodo n'ọbịa bụ ife kacha mkpa kịta. Ọ bụ udo dị n'obodo, ewee kwuo eziokwu, ọrụ agamniru n'obodo, mmepe ọbịa ka m ga-esi n'ọkwọ mụnwa ka m na-elo bụ onye kasị na nkwado n'ịchị obodo anyị maka Oge gị agụala, ma network gị ka na-emekwa isi kweke kweke. Anyị ga-alaghachikwutekwa gị na Maazị Chidozie, mana tupu anyị ajụọ unu ajụjụ unu ga-eji otu nke wee zaa, ka anyị nabata ndị na-esonyere anyị n'ime studio anyị ebe a, mbụ ndị nọ n'akụkụ na-ege anyị ntị, na-egekwa unu ntị. Anyị na-asị unu nnọọ. Ọ bụrụ na ị nwere ike ịkụ aka gị, gbape mic gị, kwuoro onwe gị aka ebe ọbụla ị nọ, maọbụ idetuo na comment anyị, jiri emoji ọbụla masịrị gị detuo na comment etu obi dị gị. Anyị na-asị unu niile nnọọ. Ị nwere, unu enwere ike ịkụ aka ka unu kwụọ aka ka ndị mmadụ marakwa na unu nọ ya. Nnọọ. Ọ dị mma, ka anyị na-aga n'ihu. Maazị Onye ji egbu, ịsị na ọ bụ maka na Azụrụ gị n'ihe gbasara nchekwa mere iji wee chọọ ịbụ gọvanọ. Ị kwesịrị iche ka ị wee bụrụ gọvanọ tupu ị weta, tupu ị kwa alụ maọbụ tụnye tụpenye azụ etu a ga-esi nwee ezi nchekwa n'obodo? Kwukwa ihe i kwuru again. Ị sị na ọ bụ maka na azụrụ gị maka ezi nchekwa, ị kwesịrị iche ka ị bụrụ gọvanọ tupu ị nweta ịtụta aro etu a ga-esi nwee ezi nchekwa n'obodo. Ọ bụrụ na Anambra Steeti masịrị gị, ị ga-echerịrị ka ị wee bụrụ gọvanọ tupu ịtụta aro inwe ezi nchekwa? Mba, mma nche, mana ọ bịara wee bụrụ that na ha gbakọcha ife niile eji abụ gọvanọ na nji ụzọ ise anama. O nwere ndị nji, enwere ndị so azọ ji elu ife dịka mmekọrịta mmadụ na ibe a na-akpọ diplomacy. Okay, echeghị m na o nwere onye nọ na so azọ kịta ji ife a na-akpọ diplomacy, you understand? Eji m ihe maka na m rụrụ ọrụ mmekọrịta obodo na mba United States of America, na Washington DC. Abụkwazị m an engineer na architect, nwee PhD in that field. Zụkwuo afịa ndebe ji mara ndebe anyị, atụrụ m mgbere na Idumota, tụọ na Alaba. Elere m Ọ dị mma, ọ dị mma. Ka anyị dọbiri ya ebe anwa n'oge ga agaala, ka anyị gaa n'ihu na nrụrịta ụka. Biko na-edetu ajụjụ ọbụla ị nwere maka ohere ga-abịa ndị na-esonye anyị ka unu wee nwee ike jụọ ajụjụ unu. Ugbu a na anyị ga-aga n'ajụjụ ihe gbasara akụnụba Anambra Steeti. Aga m amalite na aka onye na-anọ onye na-azọ okpuru pati AAC bụ Nwankwọ Chidozie. E nwere nkeji 2 ịgwa anyị, dịka anyị si kwuo na mbụ, Anambra Steeti, akụnụba Anambra Steeti dị ezigbo mkpa n'ala Igbo maka na Anambra Steeti bụ isi azụmahịa ala Igbo. Kedu ihe ị ga-eme kpọmkwem ịkwalite akụnụba Anambra Steeti? Ọ bụrụ na ị ga-eme ntị, asị m kpọmkwem maka na anyị na-ekwu okwu, anyị na-ekwu, anyị anaghị ekwu specifics. Ọ ga-adị mma ma ọ bụrụ na ị ga-akpọ okwu aha, gwa anyị ihe ị ga-eme kpọmkwem ịkwalite akụnụba Anambra Steeti, mee ka ọ na-compete with steeti dịka Lagos na Kano na steeti ndị ọzọ dịcha na mpaghara dị iche iche. Nke bụ eziokwu that na mụnwa bụ onye oji ego achụ ego, maka na abụ m onye oji ego achụ ego na mba ụwa dị iche iche. Ee, azụgo m ahịa na obodo dị iche iche dị na mba ụwa, bụrụ mmadụ lụgolu factory ise, ndị na-alụ ọrụ n'ime ya lụrụ 5,000 people, ee, nde mmadụ ise, ee, na-azụ afịa ndị si n'aka m eli nri na obodo anyị bụ Naijiria bụ na kacha dị n'ala so. Ọ ebe mụnwa ma ọfụma bụ ka esi eme ka ewuo ụlọ ebe a na-alụpụta ngwaahịa. Ewugo m ụlọ a na-alụpụta ngwaahịa nke ebe ise dị iche iche, ee, na Anambra Steeti. Aga m alụ ebe a na-akpọ industrial park, maka na industrial park bụ ebe anyị na-edili anyị ga-edevelop gas dị na be anyị dị na Anambra River Basin, wee mee ka gas ka ndị ọcha si mba dị iche iche bata ala Igbo ịbịa lụpụta ngwa afịa. Alụpụta ngwa afịa lesi, ee, ebe jikọrọ Afrịka dị na a na-akpọ African Trade Agreement. Anyị ala Igbo ga-abụ Japan of Africa na ma ọ bụrụ na nchịba Anambra Steeti. Anyị ga-ebido ịlụpụta ngwa afịa ga na-elesi Afrịka niile. N'ime izuụka gara aga, container si na my factory gaba Ghana. Ana m eshipụ ngwa ahịa to Ivory Coast, ana m eshipụ ibu m na mba Afrịka dị iche iche. So aga m emepe ebe a na-alụpụta ngwa ahịa na senatorial zone ịtọ dị na Anambra Steeti. Ọ dị mma. Anyị ga-ebido. Ọ dị mma, anyị ga-adọbiri ya ebe anwa. Oge gị agaala. Lekwa ọkụ ka ọ na-acha. Nkeji 2 ka ị nwere ịza ya bụ ajụjụ a. Aga m ajụ gị ajụjụ ọzọ na-esote ya, mana ka anyị gakwa na ndị ọzọ. Akachukwu Nwamkpo, kedu ka ị ga-esi kwalite akụ na ụba Anambra Steeti? Gịnị ka ọ dị gị ka Anambra Steeti kacha nidie ugbu a n'okwu akụnụba, n'okwu infrastructure? IGR Anambra Steeti, Anambra Steeti esoghị na steeti IGR ya malitere agbalite na Naịjirịa chaa chaa. Kedu ihe ị ga-eme iji mee ka investors na-abịa na Anambra Steeti etinye ego ha, ka enwee ike na export ihe na from Anambra Steeti? Gịnị ka ị ga-eme kpọmkwem, Akachukwu? Aka n'ihe dị mkpa na a ga-eme, ụzọ ihe nọ dị mkpa. Nke izizi bụ security. Ịdị mkpa na onye ọbụla batara n'ime Anambra, onwe ga-ebịa merụọ onye ha arụ ma ọ mebisie ihe o ji ebe akụ na ụba ya. Nke ịbụọ bụ iweta ọkụ eletrik, ka e nwee ọkụ ebe ndị na-alụ, onye ọbụla nwere ihe ọ na-alụ, so esi na side na-adịbe mma wudi na Anambra Steeti, edozie ihe gas eji alụ ọkụ, tinye ya na coal nke dị anyị nso n'Enugu. Nke ịtọ bụ imepe Anambra ụzọ. Ụzọ dị anyị dị mkpa na-emepere ụzọ si Ọba jee Ụga, si Ekwulọbịa jee Amaọbịa, emepe ya onwe okporo ụzọ ịbụa ya, moto ghere na-agba ọfụma, ebe niile ghere oghe. Nke ịnọ bụ na ọ dị mkpa na anyị dozisilu ọnọdụ ndị na-alụ ọrụ, maka na ndị na-alụ ọrụ dị mkpa na alụsịa ihe ọbụla a na-alụ. Ndị na-alụ ọrụ n'ime ya bụ ihe dị mkpa na ha bụ ndị ghọtalụ n'ọrụ ka a na-alụ. Ime ihe ndị a gosi ndị Anambra na etu esi eme akụ na ụba bụ ihe ọlụlụ, alụpụta ife, alụpụta ife, enwe nwee ike ịdị productive, nwee ike inwe ihe anyị na-elesi ndị mba ụwa ọzọ. Nke ịtọ bụ inweta ego. Onye na onye nwere ezigbo echiche ihe ọ ga-eme, kedu ebe ọ ga-enweta ego? Kedu ihe ọ ga-ejikwara wee gbaziri ego ahụ? Ebe na Anambra, nnukwu ụlọ niile alụrụ ebe niile, onwero nke nwee dị nwee collateral nke a ga-eji nwee ike iweta ya wetara na bank. Ndị bank, m ga-enye onye Anambra ọbụla nwee property na Anambra ike akwụkwọ ike eji wee bịa batakwu na ụlọ akụ tọgbọ, enwe nwee ike inye ya ego. Ụmụ ihe ndị a gasị m ga-emekwa fụ na ego dị a ga na-eti, a ga na-agbazili na interest dị obele, ka e wee nwee ike ndị Ọ na-azụ dị mma. afịa ewee nwee ike. Ọ dị mma, Akachukwu. Oge gị, oge gị ezugo, oge gị ezugo, ọkụ ga-achago. Ọ dị mma, aga m ajụkwa gị ajụjụ ọzọ ga-eso ihe ahụ e kwuru ugbu a, mana ka anyị gakwuru Maazị Jeffrey Onyejegbu. Jeffrey, ọ na-azọ n'okpuru pati APM. Gịnị ka ị ga-eme ịkwalite akụnụba Anambra Steeti? Ịhụ ịhụrụ na Anambra Steeti bụ steeti ego na-apụta na ya, mana anaghị ahụ ya anya. Kedu ihe ị ga-eme iji mee ka Anambra Steeti bụ steeti a ji ama atụ na Naịjirịa niile? Nke mbụ bụ na aga m eme ka if ka e dualize ya ilo niile bụ ebe na-atọchi na akpịrị na na na-aga tinyegasịa ya ife a na-akpọ flyover na all the n'ebe ebe ọ tọchigasịrị atọchi, ebe dịka Eke Igbo Ukwu, ebe dịka Afọ Nnobi, ebe dịka Oyi Agụ Abaga. Ewesịsịa ụlọ dị ebe a ka anyị ga-eji nwayọọ wee tiechaa value, wee kwụọ ife ndị oyibo na-akpọ compensation ndị nwegasị ya bụ ụlọ. Anyị etinye ebe waya na-agba n'elu, gbaa na-agba na that all ife a na-akpọ n'ọnụ oyibo infrastructure, dualize ya ilo niile atọchigara atọchi. Ọ bụrụ ife ndị oyibo asụ n'oyibo a na-akpọ complete infrastructure, urban well, renew the state, rụgharịa ife niile tọchiri tọdoro the steeti na akpịrị. Nke ịbụọ bụ na m ga-eme na ife ọbụla gbasatalụ ikike akwụkwọ a na onye ọbụla ga enweta within 3 days o ji wee tinye akwụkwọ, ife a na-akpọ C of O, maka na o jidere ego anyị tọdo ya n'ala. Enweta ya bụ C of O. Enwere inwe ike ije eje na bank wee jee wee gbasiri ego wee tinye na business. So within 3 days of application, a ga-enye gị your shop. Nke ịtọ bụ na anyị ga-enebara anya ife ndị oyibo na-akpọ tourism, na anyị ga-alụ golf courses na Ọ dị nkeji mma. atọ nwere. Ọ dị mma, daalụ rinne, Maazị Jeffrey. Oge gị agaala, ka anyị wapụ ya ọzọ gakwa na Ben Etiaba. Ben, gịnị ka ị ga-eme kpọmkwem iji kwalite akụnụba Anambra Steeti? Alụ, ajụjụ a amaka, maka na anyị bịa n'anya na Anambra, Anambra wụ obodo ekwesịrị ịdị enweta ezigbo ego na ya, mana kwa ọnwa kwa ọnwa, ịfụ na ife anyị na-agbakọ n'akwụkwọ anyị na-enweta eluro ka anyị nke a na-enweta n'Enugu Steeti. Kedu ife kpatara ya? Enugu ụkọ ndị ọrụ oyibo nọ ya. Na Anambra, industries anyị nwere erika, ee, afịa anyị nwere erika. Ife kpatara ya bụ na ego a na-anata ada aba na akpa gọọmenti, ọ na-aba n'akpa ndị na-anata ya. Ife izizi anyị emegodo, anyị bidogodo bụ anyị pichisi ebe esi ezu ego anyị, maka na ọ nke a bụ izizi. Ọ bụrụ na i chiri ya, o nwere ife ọbụla ị na-eme, ego ya na-efukwa. Anyị akawara kwado onwe anyị ọfụma na o nwere onye ya akwụ gọọmenti ife karịrị ife o kwesịrị ịkwụ, mana ife ọbụla ọ kwụ na ọ dị n'akpa gọọmenti, anaghị afụ ife eji ya alụ. Nke a nke izizi. Of course, naghị eme ka obodo dị mma, maka na ọ bụ na obodo adịrọ mma, ebe ị na-enwere nke gị aka. Ya bụ na nke a dị iche. O nwere ndị ebe esi enweta ego a na-akpọ grant ndị ọcha na-eweta, ndị na-eweta biya mbụ na Anambra na ana ndị ọcha na-eweta ya n'ana. Ọ ego a na-eje ka wee dozie obodo, mana ndị ọcha na-eweta ya, ma ọ bụ na ha fụ na nke a nakọta na be anyị na o nwere ife anyị ji na-ada eweta ya, na o nwere ife eji ya alụ, na ọ daba n'akpa gọọmenti. Oge anyị meri na ha wee fụ ndị a na-eweta ego a na-akpọ foreign investors. Ah, nke a bụ grant bụ foreign investors, ndị ya enye anyị grant, afụ na onye na-achị ọchịchị na-eburu adịghị ego na ife ọbụla eweta na ọ ga-aba n'ife eji ya, ife eji maka eweta ya. Anyị ebidokwa nweta ha ha nọbụkwa ya mbụ eme ha na anyị akpọchigata ha, tinyekwo ndị a nọrọbịa mbụ. Mana ka e emechazie ife niile a, anyị emewekwa ife ga-eme ka anyị na-enweta ego karịrị onye anyị na-enweta, bụ maka na anyị chọrọ ihe develop ife anyị na-akpọ industrial parks n'ụzọ senatorial zone na-atọ dị na Anambra, ka anyị na-eme ya, ka anyị nyezi aka ka ndị ọcha bataba, ma ndị be anyị nwere ego rinne n'obodo oyibo, ma ndị be anyị nwere ego na Naịjirịa. Ije Lagos, ndị be anyị na-doziri ya. Ị bịa Abuja, ndị be anyị doziri ya. Nwaanyị na ndị be anyị a, ndị Anambra dozie nwere ike idezi na be anyị tinye ego Ọ ha. dị mma, daalụ rinne, daalụ rinne Ben, daalụ rinne Ben. Oge gị agaala. Biko, Maazị Azụbike Chetegbu, o rula gị ugbu a. Gịnị ka ị ga-eme kpọmkwem iji hụ na akụnụba Anambra Steeti ka mma karịa etu ị ga-esi zute ya ma ọ bụrụ na ị nweta ọchịchị gọvanọ Anambra Steeti anyị na-azọ? Nne, daalụ sọ. The basic thing in any environment with the economy, onye eliro nri akọ ka ị na-akọli ya. We need investors. Ndị Anambra, investment fund is outside. And how do you attract these investors? You bring them in by, first of all, we find about tax holiday. Onye nyere tax holiday will not come to your place. In your tax holiday, he will jump into your place, but then abeg lụba ọrụ ma na the investment ọ na-eme na the next 2-3 years ka o recoup wee kwuo eziokwu profit. Without that, nobody's coming in. Two, at the end of the day, emere tax holiday, eweta ife ndị be anyị ji ego bata lụba industries, develop farm, because ife a na-akọzi n'akọ na bụ agriculture. Agriculture, every local government enwe cash crop ọ na-edevelop. Every local government, icheke ya, 21 local government na Anambra State, onwe each one nwee 21 cash crops ọ na-edevelop. Before ịmalịa ndị ga-ezu anyị, ranches will be developed, poultry, everything, piggery, a na-eme ife, because ọ bụrụ ile n'anya na ụmụaka niile, ụmụaka be anyị, the young ones na nwere ife a na-alụ. Mana at the end of the day, if you engage them, gọọmenti ede enye ọrụ, enwee embargo. So ife a na-ekwu okwu ya na bụ, the first thing, you bring in investors. And how do you attract investors? Ọ bụrụ ife abata, ọ abata gị na akọwa ego ewuru tax achụfu ofa, mba, ihe for tax holidays. That tax holidays will encourage them to come in to invest, because onye ọbụla mee investment ga-achọ ka o nweta Park investment ife na before o wee kwubezi okwu ekwubazi ife na mana ife ndị be anyị na-eme bụ na onye batara ya na-anọdụ anọ ewelu taa Ọ chọọ dị igbu gị. mma. Daalụ rinne, daalụ rinne, Maazị Azubike. Oge gị ezuola, oge gị ezuola. Ọ bụrụ na ugbu a ka ị na-esonye anyị, ịnọ na BBC News Igbo, ebe anyị na-ewetara gị nrịta ụka pụrụ iche maka ọkwa gọvanọ, ndọrọ ndọrọ ọkwa gọvanọ Anambra Steeti afọ 2021. Ụbọchị nke tata, anyị nwere mmadụ 5, pati 5 nọ ebe a na agba nke mbụ nrịrịta ụka. Agba nke abụọ ga-eme echi. Onye anyị nwere pati AA, pati AAC, ADC, APM na APP. Ọ bụ ha nwa bụ ndị nọ ebe a taa na nrịrịta ụka. Anyị ga-adọbiri itu ya ebe a nwa obere, jee ṅụrụtụ mmiri, mana mmiri ahụ anyị na-aṅụ abụghị ka anyị gbata aka. Anyị nọ na Anambra Steeti ugbu a. Tupu anyị aga ịṅụ mmiri, anyị nọ na Anambra Steeti ugbu a na-ele anya ka anyị mara ihe na-eme n'obodo kpọmkwem dịka a na-akwado ya bụ ntuliaka. Chigozie Ọha ka bụ onye ọrụ BBC News Igbo nọ na Anambra Steeti ugbu a. Chigozie, biko gwa anyị, gịnị ka ị na kedu ebe ị nọ, gịnị ka ị na-ahụ na Anambra ugbu a, kedu ka obodo dị dịka a na-akwado ntuliaka na-abịa n'izu na-abịanụ? Chimezie nwanne m, ndewo. Igbo bụ Igbo, ana m ekene. Ebe anyị nọ taa bụ anyị nọ n'isi obodo Anambra Steeti nke bụ Ọka. Ihe a bụ ụzọ si Kwata gaba Unizik Junction. Ee, n'ezie o nwere ka obodo si debe isi. Enweghị onye ga-ahụ ji ọkọlọtọ otu ndọrọ ndọrọ ọchịchị ma ọ bụ yiri uwe ha ma ọlị na-achụ nta ya bụ vootu, n'ihi na eziokwu bụ na egwu dị n'obodo. Mgbe a jụrụ ndị mmadụ si ha si oge ntuli aka ị ga-apụtakwa, ọtụtụ kwuru na ha amabeghị o, n'ihi na ndị otu IPOB nwere ike hiwe ọnọdụ ọnya pụtara ezi nke ga-adanye n'ụbọchị ntuli aka ahụ. Ha kwuru na ọ dị otu a na ha ga-apụtakwa ezi o, ebe ndị uwe ojii na-ekwu na ha dị njikere, na ha kwụ chịm ịhụ na emere ya bụ ntuli aka mee ya nke ọma. Ka nke ọzọ na-ekwukwasị ihe niile ha nwere ime ya bụ ntuli aka mee ya nke ọma na o zuola oke. Gọọmenti na-arịọzisi ndị mmadụ, biko pụta n'ụbọchị ahụ tụọ ya bụ ntuli aka, na osikarị ike na-ehiwe ọnọdụ gbata gbata ịhụ na emere ya bụ ntuli aka ma mee ya nke ọma. Ndewo. Ee, anyị ekele gị. Unu anụla ka ọnọdụ dị na Anambra Steeti. Nke a bịa ga-ebute anyị n'ajụjụ ọzọ anyị ga-ajụ unu ndị na-achọ ịzọ ọkwa gọvanọ. Ya bụ ajụjụ bụ gbasara nchekwa Anambra Steeti. Ọ bụ n'ala Igbo niile ọ dị ka o nwere etu nchekwa dị. Anambra Steeti nke ya kpọmkwem nwere etu ọ dị maka ya bụ ntuliaka a na-achọ ime. Ajụjụ abụrụ, gịnị bụ ihe mbụ a na-ele anya ị ga-eme kpọmkwem ugbu a? Anyị chọrọ ihe ị ga-eme kpọmkwem na ụbọchị your first 100 days in office. Gịnị ka ị ga-eme kpọmkwem a ga-ahụ anya iweghachite ezi nchekwa na Anambra Steeti? Unu niile ga-enwe nkeji abụọ abụọ iji saa ya bụ, nkeji 3, iwe were unu nkeji 3 iji saa ya bụ ajụjụ. Aga m amalite na Maazị Azubike Echetegbu, bụ onye nọ n'okpuru pati APP. Azubike, biko gbapụ ya ọsọ. Gịnị ka ị ga-eme kpọmkwem iji weghachite ezi nchekwa na Anambra Steeti? Nne, daalụ sọ. Ife izizi a ga-eme, ife ndị oyibo na-akpọ dialogue, dialogue, dialogue. O nwere ife dị ka mmadụ na-abụ ịnọ kpaa nkata. Ọ bụgoro di na nwunye enwee problem, enwere nsogbu n'ụlọ, nsogbu enwere n'ụlọ abụrụ ọ bụrụ ịgba m nkịtị, mgba gị nkịtị, ịgba m nkịtị, mgba gị nkịtị, ife na-emebi. Ndị nọ n'ọchịchị, anọ m na-akụ na-ele n'ife a niile, ọ na-atọ m amụ, na-agụkwa m akwa. Ọ na-atọ m amụ, na-agụ m akwa, maka na ndị nọ n'ọchịchị kwesịrị ụmụaka na-enye nsogbu. Ọ bụrụ ndị agadi nwoke na-enye nsogbu, ọ bụrụ ikenye na-enye nsogbu, ndị na-enye nsogbu bụ very young people, ndị okenye, ndị okolobịa. Unu akpọ ụmụaka, akpọtaba nso, nna, akele ebe iwu unu si abịa, na ya chọrọ nke a, na ya chọrọ nke a, na ya chọrọ nke a. Gị na fa akpa nkata. Ọ nwụrụ onye na-emesi ọkpọ ya peg na n'ebe a ka a na-eme ikwuo nke gị, fọnwe kwuo nke fa. Enwe ife a na-akpọ compromise position. O nwere ebe e ga-erute, onye ọbụla aghọta ife a na-ekwu. Then secondly, ụmụaka nwee ọrụ, enwe ọrụ, ọrụ dị, onye ga-abido n'ụtụtụ ọgbapụ ọrụ, ọrụgide ọrụ ruo na mgbede, nwaanyị obere enwe efe jebula egbe, Ore enwe efe je nwa ibe elu. Nsogbu anyị nwere bụ na ụmụaka enwere ọrụ. Enwe ọrụ n'obodo, ụmụaka akwụsị ime a lot of things, akwụsị ime insecurity. Ana two things bụ the main thing. Ofu, ịkparịkọta nkata, ịmara ebe iwe onye si abịa, ịmara ebe iwe si abịa, gị na ya kpaa nkata, unu anọdị. Onwere onye na-apụta na nyanwa macha everything. Okwu nke gị, ị gee ya ntị, nyanwa kwuo nke ya, gee ya ntị. Ndị ọcha nwere ife a na-akpọ compromise. Enwe ebe a ga-elute wee onye ọbụla ekwete na ife anyị na-ekwu okene adaalụ m egwu nkịta, ịdaalụ m, ndaalụ m. Dọbiri itu ebe ahụ, maka anyị ka ga-alaghachite n'okwu okwu ịkpa nkata anụnwa. Ka anyị gakwuru Maazị Ben Etiaba. Kedu ihe ị ga-eme the first 100 days in office gị ma ị nweta ọchịchị a? Gịnị ka ị ga-eme iweghachite Anambra n'ọnọdụ ọ bụ gbugbu ebe udo na-achị? Ka ihe ị ga-eme? Daalụ. Anyị ga-ebidogodu n'ife ọcha na-akpọ ọgụgụ. Anyị ga-ebidogodu ime na ndị Anambra ga na-alarụ ụla n'abalị, ụjọ obi arapụ ịmapụ ha ma ha esi na window gbapụ n'abalị. Security bụ number one, ya ka a ga-ebido na ya. Ụnụ mana nwee ife a na-akpọ governor security vote. Onye ọbụla anyị ewepụtara na ya ga-aba na security, ọ bụrụ ya governor's pocket money. Nke a bụ nke isi ka a maa ma ga-edozite obodo. Nke ịbụọ bụ na Anambra na-esi isi. Ọ bụrụ ọnụ ka m bịara ịkọ, mana ọ na-esi isi. Ebe ọ bụ na ụnụ fụrụ na Anambra kịta, afịfịa juru ya. Ọ gịnị nara ya ikpo afịfịa? Kekwana ife mere na Anambra ma dị ọcha? Ọwụkwụ ndị nwa na anyị kwụ na ha nwa na-emegbu anyị, sịrị anyị ekpo na afịfịa dịbe anyị. Anyị ga-ekpo afịfịa ka Anambra dị ọcha. Ife ahụ ife ama cost nnukwu, ọma efu anyị nnukwu ego iji wee lụ. Ife ọzọ anyị ga-eme bụ na ilo anyị niile nwere nke a na-aga aga, nwere contract anyị ga-eje inye, ka anyị bidogodo patchịwa ilo ma ndị anyị ga-enye na contract. Emergency, state of emergency ka anyị ga-akpọ etinye n'ilo anyị, ma ndị gọọmenti ga-eji aka ha na-alụ a na-akpọ direct labor, ma ndị anyị ga-enye contract ka alụọ ya ọsịsọ, ka ama ma ndị mmadụ ga-aganwu n'ilo anyị. Ewegoro ndị a bido, ndị ọzọ ga-esobezi. Idozi ụlọ akwụkwọ, maka ọkwa first 100 days ka a na-ekwu, idozi ụlọ ọgwụ, ọrụ ugbo na ife ndị ọzọ, so infrastructure. Ọ ka ọra m. Daalụ. Ọ dị mma. Ị gbatịwakwara aka n'ihe ndị ọzọ niile ị ga-eme na your first 100 days, bụkwa ajụjụ anyị gara ịjụ gị, mana ihe ha jụrụ bụ kpọmkwem ihe gbasara nchekwa, maka nchekwa bụ otu ihe nwedịrị ike ịbụ ihe iche aka mgba na ntuli aka a n'abalị 6 ọnwa Nọvemba. Kpọmkwem, gịnị ka ị ga-eme? Ị ka nwere tịnkọm tịnkọm 30 maka nchekwa. Pụta ego edebere maka ya, kpọọ ndị niile ọ bụ ọrụ ha. Governor nwee ife ọ na-akpọ security report. Ọwụ ịbụrụ governor, mara ife dị na security report ahụ, ị mara ife ị ga-etinye aka na ya ozugbo ka obodo wee dị mma, maka na ndị governor anyị sị na ha mara ife na-eme, ma ọ na-asị ka ọ na-ahụ ha ma ife na-eme. Ọ ịnweta report ahụ ka ị ga-eji wee ma ife bụ the specific nsogbu anyị nwere, wee chụwa ya, dozibe ya deme. Ọ dị mma. Oge gị akụrụ gị ọnụ ugbu a. Ka anyị gafee n'aka Chidozie Nwankwọ. Chidozie, gịnị ka ị ga-eme kpọmkwem na ụbọchị ma ozugbo ozugbo ị banyere n'ọkwa ọchịchị iji hụ na nchekwa, Chidozie, iwewela gị ịhụ, iji hụ na nchekwa lọghachitere na Anambra Steeti ozugbo ozugbo ị were ọchịchị? Chidozie Nwankwọ. Nke bụ eziokwu that na the ife izi m ga-ebu ụzọ phone m anyụọ. Ah, ọ sịkwa na ọ bụrụ na ị nụrụ olu ya, ọ sị na ekwentị ya anyụọla. Ọ dị mma. Tupu ọ lọghachite azụ, ka anyị gaa n'ihu kpọọ Akachukwu. Akachukwu, kedu ihe ị ga-eme ịhụ na nchekwa lọghachitere na Anambra Steeti ozugbo ozugbo ị were ọchịchị, ma a sị ka enye gị ọchịchị a? M ga-eme bụ iwu gbasatara ndokwa, maka na ọ bụrụ na ị jiri ezigbo iwu, ị ma nwee ike imewu ihe dị suppose ime. Nke izizi bụ na m ga-etinye anya na nkwara ọgụ eji edozi obodo, iweta ihe kọmputa na onyonyo eji enye n'obodo niile. Nke ịbụọ bụ ịkpọ ndị isi obodo ọbụla ka anyị kwekọrịta otu anyị ga-esi na-enweta Amamihe gbasara ndị na-agagharị na ihe na-eme n'obodo. Nke ịtọ bụ na ndị ọbụla na-achị obodo, ọ bụ na ndị nọ na-achị obodo na-ezu ego obodo, na-ezukasị, na-agbagharị n'obodo, ụmụ okorobịa ma na-eke ya. Ọ bụrụ na eweta ihe eji edozi obodo, ndị nwee zuru ya, buru ya jerie, ị na-enezi ụmụaka nọ n'obodo ha ka iweze polisi na-eche afịa gị, ọ ga-afịa ha ahụ. So nke ize bụ na anyị bụ ndị na-achị obodo ga-egosi na a ga-ezu ego obodo. Anyị ga-edozi ihe obodo niile. Ị na-anya efu na ihe ọbụla eji edozi obodo dị ebe ọ dị suppose dị. Nke ịtọ bụ na ọ ga-edo onye ọbụla anya na ndị polisi na-achị obodo abụrụzi personal property ndị mmadụ. So na polisi amaghị amagbulu mmadụ, na-ejide ndị mmadụ, ma onye mere ihe ma onye na-emere ihe, amamasị onye bụ onye. A ga-edozi ndị na-eche obodo aghọta na ejide mmadụ, enwe ihe ejijide a ọnwa na ejide onye ahụ na o nwere ihe ejijide a, hapụ onye ahụ. Ekwụsị ihe ndị a, anyị ewetazie ngwa agha, tinye helicopter na three senatorial zones a ga-eji na-respond. So ọ bụrụ na enwe enwe mere ife, ndị ji moto, ndị ji motorcycle, ndị ji ụgbọelu, ndị ji ụgbọ mmiri, enweghị ike ijikwute onye ahụ ebe ahụ ọ nọ, si atọgbọ ngwa agha ya, tọgbọ ngwa agha ya. Ọ bụrụ na ị tọgbọrọ ngwa agha gị, abụrụ nke anyị bụ wee nusoro ọgụ. Ewepụcha anya, ọ bụrụ na iwu dị n'obodo dị mma, maka na ọ bụrụ na ndị nọ n'obodo bụ criminal, onye na-achị achị bụ criminal, onye na-enekwata obodo na-ezu ori, kedụzi etu ị ga-esi ma onye bụ onye ori? Ndị niile na-ana free. Ọ bụrụ na ndị niile nọ na-achị obodo na-ezu ori obodo na-ana free, ka ezi ihe ndị ọzọ onye anyị na-eji ijide ka ihe o mere dị pụrụ iche. So na nke m bụ na security obodo, idozi obodo ga-ebidogodu na gọọmenti n'onwe ya ga-egosi na anyị nwa bụ ndị ọchịchị na ya dị-ezu ihe ọha. Nke ịbụọ, anyị nwee ngwa ọrụ anyị ji ama ebe onye na-emebi obodo nọ. Nke ịtọ, anyị nwee ngwa ọrụ anyị ga-eji, ọ bụ na afụrụ onye ahụ, anyị enwe ike ịkwụsị ya. Ngwa, onye ọbụla bụkwara onye nke ejidere ejide, ọ bụrụ oluo ndị ụlọ ikpe anala ego hapịa, ma otu onye nnukwu mmadụ agbata si n'ọnwụ ya hapịa. Ọ dị Mba. mma. Oge gị agaala ugbu a. Daalụ nne. Ka anyị gafee na aka um, um, Jeffrey Onyejegbu. Jeffrey, kedu ihe ị ga-eme maka okwu nchekwa Anambra Steeti? Ihe ị ga-eme kpọmkwem ozugbo ị natara ọchịchị, ma ọ bụ na enye gị ọchịchị a, ihe ị ga-eme ịhụ na nchekwa lọghachite na Anambra Steeti ozugbo ozugbo? Ihe m ga-eme ga-abụ njikọta ihe niile eji echekwa obodo, kinetic approach. Nke ọzọ bụrụ non-kinetic approach. Mmeji nwa atọsasị ya n'Igbo ka onye ọbụla ghọta. Enwekwa nkeji 3. Na kinetic approach, m ga-eweru nchekwa obodo budaa ya to ebe villages nọ, na ife a na-akpọ ndị vigilante wụ na a ga-enyefe ikike bụ ife ezigbo egbe fanwa ewee na-echekwa obodo fa, maka onye nọ na nọdewere ngịga ma ebe esi wee tinye azụ na ya. Ọ bụ ndị ime obodo a, ma ndị na-eme mpụ na ndị a na-eme mpụ esiri n'igwe aka fa tinyelu ndị ime obodo, enwee mgbarapụzie na ọsọ gbajewe na nke non-kinetic. M ga-eme sure na anyị ga-enweta mkparịta ụbụbọ with ndị niile iwe dị n'obi. Ife dịka Maazị Nnamdi Kanu, m na-eje chọjie ka anyị tụọ alo, kedu ife bụ iwe ọkọ, ife bụ iwe anyị, asị esikwa n'otu a, sikwa otu a, kedu ọ ga-adaba? Ọ kweta na ọ ya anyị na-enweta rie na mụ na anyị akpata etu obodo ya esi wee delụ ka mụ anyị bidogodu na level, mechaa nke anyị eme na steeti. Ife a bụ oru arọ oru 55 na 100 days, ife anyị ga-eme wee banyekwuo olu na anyị ga-ejizi ndị na-achịkwa ime obodo a na-akpọ PGs tụtụkọ ụmụaka niile nwere ife fa na-alụ. Chọọrụ fa ọrụ, ọ bụgodị ije na agric camp, maka na ife anyị ji chọrọ fa ọrụ bụ n'ọfa ebe a ka esi akata ndị na-eme ife ọjọọ. Onye agbara ahịa ụtụtụ, ọ marakwa ebe nne ifie ya abịa. Onye a ya itinye na anaghị ebe eji mee ife ọjọọ, ọ ya esobeghị. So na anyị ga-agba mbọ fụ na ife niile akpọrọ ụmụaka ntorobịa na anyị ya enye gbadofa ọrụ, ya dị enye etinyere nri na ụtụtụ, nyefa nke ife, nyekwafa nyekwaba ife a ga-eji wee na wee marụ na na-enwere nchekwube, na-etughị na-enwere nchekwube, na-enwere ife eriri a na-erite na mmadụ emeghị mpụ. Ọ dị mma, oge gị agaala. Ọ nwere ịso ajụjụ a aga m ajụ Maazị Ben. Maazị Ben, isi nọ mgbe ị bụrụ gọvanọ, iwe nweta security report wee mara ihe dị n'ime ya, wee mara ebe nsogbu dị. Ọ pụtara na ị naghị ele anya n'ihe na-emenụ kemgbe wee develop strategies ọ ga-abụ ifugodiri security report, ọ bụrụzi ihe ga-enyere gị aka ịma ka ị ga-esi ebe ị ga-etinye aka na ntụziaka ị ga-enweta wee weta ezigbo nchekwa tupu ị bụrụ gọvanọ? Ee, o nwere onye nọ na Anambra, whether na ị na-azọ ọkwa gọvanọ ma ọ na ị na-azọ, ọ ga-abụ ịkpọ maka security, ọ rapụ ịgwa gị ife ya ga-eme. Ife ọbụla anyị na-ekwu kịta dịka mmadụ ide ebigheri aka, onye isi ide ebigheri aka, onye isi na-ebigheri aka, ọ dịpe ife o dịpụtara aka, ọ sị nọ ife ọ dị ya. Ife eji ekwu maka security report bụ na o nwee ndị ọ bụ ọrụ ha ịma ife bụ ife na-eme, maka na ọ bụrụ na ị mara ife na-eme, chọọ ka ije doziri ya, iwufụsibe ego n'ife nwere isi n'ọdụ. O nwere ife ụfọdụ anyị ga-emegasị nke a abụrụ nke onye mụ na-azọ ọchịchị ekwuona maka helicopter ọmaka, enwekwu CCTV ọmaka, enwere ife a na-akpọ intelligence based security, kedu ife a na-akpọ ya, ịtụ ife security ndị mmadụ ide ezi ozi, onye nwee information na onye ọ bụrụ na ya etinyere ya n'ife anyị na-eme, ọ ma enwe isi, because ife ọbụla na-eme nwere ndị oge na-eme. Oge ga agala, oge ga aga. Otu nkeji ka ị nwe ịsa nke a. Ị kwuru okwu na onye gị na ya na-ekwu kwuru okwu CCTV na helicopter. Akachukwu bụ ihe kwuru ihe ahụ. Akachukwu, anyị ga-emekwa ka ị mata na gọọmenti na-achị Anambra Steeti ugbu a nwekwara helicopter na ngwa ngwa dị iche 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 iji wee chekwa Anambra Steeti, mana a ga-asị na ikpeazụ a na ife na-ebe ka na-ebe. Kedu ihe dị iche ị ga-eme, maka na anyị nwere akụrụngwa ndị a mana nsogbu ka dị? Kedu ihe dị iche gị nwa ga-eme ghara naanị inweta akụrụngwa ndị anwa? Ee, ịma na inwe akụrụngwa bụ ofu, iji akụrụngwa rụọ ọrụ bụ ife ọzọ. Mụnwa kọwara na akụrụngwa ndị a ga-adị, then na a ga-enwe na local gọọmenti ọbụla. Ebe m bidoro bụ na a ga-ekpokọnọ ọnọdụ ebe ndị ụmụnna niile nọ na local gọọmenti, ebe ọbụla onye ọbụla nọ na Anambra Steeti, onye afọ nọ n'okpuru mmadụ, ndị niile ahụ bụ ndị wubesiri those iweta information maka ebe ihe na-emegasị na befa. Eweta information na enwezi ike iji helicopter na ụmụ ihe ngwaọrụ ebukọta wee na-erespond. Ọ bụrụ na ndị mmadụ gị na ha na-eme welụ na ihe ahụ ị gotara na iji ya wee kpara ego nke gị, o nwero trust enwe na gọọmenti gị, ọ ga-afịa gị arụ idozi obodo. Ihe mụnwa kwuru bụ na nke izizi bụ na gọọmenti ị n'onwe ya na-afụkwa na ọkụ ga-achala, oge ga-ezuola. Ọ dị mma, ọ ka mmetụ anyị si n'ebe ọkụ a ka mmadụ niile na-ahụ ya anya. Aga m abịakwute gị ugbu a, Maazị Onyejegbu. Ikwuru okwu maka vigilantes na a ga-agakwuru, ị ga-ekpokọba vigilantes gaa nweta ndị PGs na ndị otu ya, mana ihe anyị na-ahụkwa n'ikpeazụ a bụ na ma ndị vigilantes nwa a na-awakpozikwa ha, na-ememina ha, na-ememina ma ndị dị iche iche iche. Kedu ka ị ga-esi chekwa ha tupu ị ga-echekwa chekwa ha, chekwa ma ndị a na-echekwa ma ndị ihe niile, maka ọ dịzị ka ihe niile nyụtọchaziri anyụtọ? Kedu ihe ị ga-eme kpọmkwem ga-eme ka ndị vigilantes a nwee ike dịrị pụtagharị wee sowe gị? Well, ndị vigilante a na-awakpo fa bụ eziokwu, mana O nwere mgbe o ruo n'obodo m beach ebe si enyefa ifefa ji arụ ọrụ, akara fa ji arụ ọrụ, na-enye na-akwadokwu ndị uwe ojii nọ na ya bụ obodo. Ife a karịa ndị uwe ojii fa ayọwakwuzie m ka m yọọ ndị vigilante, maka na fama a na-akwado fa ọfụma, ka fa bịa debe checkpoint n'iru station ndị uwe ojii. Ana m agwa gị that na ara enye ndị vigilante ikike kwa afọ ikpo eji eche obodo, nyefee egbe ụdị ndị a na-abịakwute fa na-eji abịa ịkpọrọ ya AK47 gị kpọrọ. Aga m anyị ga-adọbiri ya ebe anwa maka na oge gị agala. Ọ gara ịmasịkwa m ịnụ ihe a ịchọ, ịnọcha ihe ị chọrọ ikwu, mana oge gị agala. Jidekwa, o nwekwara ike oge adị ị ga-eji wee kwutọpụ ya. Mana ka anyị gakwuru Maazị Echetebu ugbu a. Ọ sị na ihe izizi o kwuru bụ nrụrịta mkparịta ụka n'etiti ndị ọ dị ka iwe a na-ewe. Kedu maka ọ bụrụ na esi ka akpa ụka ma ekweghị akpa ụka, gịnị ka ị ga-emezi? Ọmụnwa? Ee, A Maazị ga-akpọ ụka. Echetebu, ọ bụrụ na ndị na-akpọ ka ha gị na ha kparịta ekweghị abịa ka gị na ha kparịta, gịnị ka ị ga-eme? No, onwero any problem enwere solution. And ka m si afụ ife, onye ịgwa ka gị na ya kpaa nkata, ọ sị gị na ọ akpa nkata, ife niile nwee option A, nwee option B. Mana ka m si wee madobe ife, o nwere ife dị ka mmadụ ịkpali nkata, mana mechie narrow ya down to marriage, di na nwunye, because onye sị gị na ọ mara ife na-eme na be anyị, ịma na onye a na-aghọli onwe ya ahụ. Anyị ma ife na-emenụ, anyị ma ndị na-enye nsogbu. Mana ị na-anya na ọ dịka ndị na-achị ọchịchị a na-eme na fa amara ife na-emenụ, mana fa ma ife na-emenụ. Dịka ọga m Etiaba si wee kwuo, a na-enwe security report, a na-enwe security report. They know everything that is happening. Mana ka m si na-anya na ọ bụrụ sọ Anambra, mana South East, ị na-anya, ọ dịka nwee agbachazie nkịtị. Ekwe ọkụ gị ka ọ na-acha ọzọkwa. Ọ gara ịmasị m ka ikwucha okwu gị, mana ọkụ ga-achala nke a, ikike nke a dị ọzọ m n'aka. Ọ bụrụ ugbu a ka ị na-esonye anyị, ịnọ na BBC News Igbo. Anyị na ndị chọrọ ịchị Anambra Steeti, ndị nwere mmasị ịchị Anambra Steeti, na-enwe nrụrịta ụka na mgbede a. Anyị nwere mmadụ 5 na-esonye anyị na agba nke anyị nrụrịta ụka nke taa. Cheta na anyị gwara gị n'oge anyị na-amalite ihe a na ihe a ga-eme taa mee echi. Ọ bụ ebe ọ bụla ị na-esonye anyị, anyị nọ na Facebook, nọrọ na Instagram, nọkwara na webụsaịtị anyị. Akara anyị na Facebook na Instagram bụ BBC News Igbo, ebe webụsaịtị anyị bụ bbcigbo.com. Anyị arụtụla aka n'ụfọdụ ihe dị iche iche iche. Ugbu a anyị ga-agazi na ajụjụ gbasara unu. O nwere aka unu si zasị ya nwa obere. Ke ihe unu ga-eme na your first 100 days gbasara ahụike na agụmakwụkwọ? Anambra Steeti bụ otu steeti abịa n'okwu agụmakwụkwọ, mana WAEC mana JAMB, ha na-ewelite isi nke ọma. Gịnị ka unu ga-eme? Gịnị bụ your ga-abụ your action plan for the welfare ndị Anambra State the first 100 days, your first 100 days in office? Ihe a ga na-ahụ anya gbasara agụmakwụkwọ, gbasara ahụike na ihe ndị ọzọ, gịnị ka unu ga-eme? Aga m eji Maazị Echetegbu malite nke a. Ee, enwere m eleta ife na, mana na-ege m ntị, m ga na-anụ ife m na-ekwu. Ee, ụmụ ife a na-akpọ Ọ bụ ee. Anyị anaghị ahụ ihu gị. Ọ dị mma, chere ka ọ bụrụ na ahazicha nke gị, anyị abịaghachikwute gị. Ka m gakwuru Maazị Geoffrey. Geoffrey, ị dịkwa njikere? Geoffrey, biko gwa anyị ihe ị ga-eme n'ebe ahụike na agụmakwụkwọ na ihe ndị ọzọ dị, your first action a ga-ahụ anya in 100 days, ma ọ bụrụ na enye gị ọchịchị Anambra Steeti. N'oge 5, aga m eme n'ife gbasatara arụ ike na ndị mmadụ, ibudata to ife a na-akpọ the basic level. Ịma na enwere about three levels of healthcare, ma nke mụ bụ na every local government, aga m enye ụgbọala 5. Ofu ya bụ nke a na-akpọ ambulance, nke ọzọ abụrụ nke ya enwe ebe onye nka bụ a na-akpọ surgeon or surgery, a surgery theater, a mini surgery theater on the wheel. My hospital, all these vehicles will be on wheel and be on call. Na Nwamgbeke, Nwamgbafọ na n'Oye bụ Ojuto na ọ dara ahụike, you understand? Moto niile move na local government straight to be enye m first aid a enye mmalụ na ọ bụ ife anyị eme ozugbo dị ya. Ọ bụrụ nke anyị eme ozugbo, ebunite jee to the basic primary health enwelụ. From there, ọ nọ nke karịzịa, ndị basic primary health agbago to secondary and teaching. And ịkpọrọ ya bụ hospital on the wheel. Unu arụ ike ya nọ n'elu ọgba tum tum. Abịa na nke agụmakwụkwọ, ife m ga-eme bụ ndị nkụzi a nọrọ, aga m eme sure na ewelu ndị nkụzi ka m wee wetunata ọnụ ụmụ akwụkwọ otu isi. Oge gị agagokwa o, maka na nkeji 2 ka ị nwere iji wee zaa ajụjụ a. Ya bụ, ọ bụ ihe anyị na-arịọ unu bụ gbuo na asụsụ unu na nkenke na nkenke, maka oge adịrọ. Anyị agaghị arahụ ebe a ọkwa unu, ma naanị otu awa, awa 2 ka anyị nwe. Anyị agaghị arahụ ebe a. Gbuo ya na nkenke na nkenke ka ọkụ gị ghara ịcha. Onye ọzọ anyị ga-akpọ ugbu a ka ọ gwa anyị ihe ọ ga-eme first 100 days, atụmadụ n'ihe gbasara ahụike, agụmakwụkwọ na ihe ndị ọzọ ọ chọrọ ime a ga-ahụ anya na mkpụrụ ụbọchị 100 ọ bara ọchịchị. Ben Etiaba nọ na pati AA, biko wepụ ya, gbapụ ya ọsọ. Ee, abịa na ụlọ akwụkwọ, agụmakwụkwọ n'obodo oyibo, ama m na nsogbu anyị kacha nwee bụ na ine n'ụlọ akwụkwọ anyị, ọ dị ka ụlọ akwụkwọ na-eto akpịrị mmadụ ga-atụ akwụkwọ na ya. Onye ọbụla mana anya ga-ebu ụzọ richaa before ọnụ eri, tupu ọnụ eribe. Na ife anyị emegodo bụ na anyị ga-edozi ụlọ akwụkwọ anyị. Anyị ama alụ ndị ọfụ, ka anyị kpochagodo ahịhịa dị na ya, tinye ngige na ya maka security, enwe gate, mmalụ na window dị ya na ana na-edoziri anụ ya ọfụma, na-edozi na blackboard. Ọ bụrụ na blackboard ka anyị yuzuwo, projector na ife niile dị mma, na oche dị, na akwụkwọ dị. Ụmụ akwụkwọ bata n'ụlọ akwụkwọ dịka ụlọ akwụkwọ, obi ya adị ha mma ịgụ akwụkwọ. Nke ahụ nke isisi. Ịkwụọ ndị nkụzi ụgwọ n'oge, kwụọ ha ụgwọ ọfụma, nye ha training, ha ga-anọ na-akụzi akwụkwọ nwee obi aṅụrị, ife a na-akpọ i motivate ha n'oyibo. Ije n'ụlọ ọgwụ, anyị enwere ụlọ ọgwụ dịka ụlọ ọgwụ. O nwere ụlọ ọgwụ ha ebubata gị na ya, ịnenakọta etu a, ọ dịka ya obi ya amapụghị. Mana ọ bụrụ na ịbata n'ụlọ ọgwụ etu ọ na-adị, ụlọ ọgwụ na-adị n'obodo oyibo, ya bụ ịbata, ọ dịka ọ hotel, ọ dịka ọ ga-ana n'ana ife na-ayaghị ha afọ anagodiri ọ karịa n'ime agwawa gị tupu ebido ife. Ụlọ ọgwụ anyị, anyị ga-akabakwa arụ ife anyị mere ndị nkụzi, fụ na ndị niile, ma ndị dọkịta, ma ndị nọọsụ, ma ndị na-akwụ onye ọbụla ụgwọ n'oge, na-akwụ ha ụgwọ ọfụma. Nke ahụ nke izizi. Anambra Steeti gọọmenti nwere ife ha mere dị mma a na-akpọ Anambra State Health Insurance Scheme. Anyị ga-eme ka ndị mmadụ mara maka ya, maka ọtụtụ n'ime ndị mmadụ amara maka ya, mara maka ya, ka ndị mmụọ ndị mmụọ, maka more people bata na ya, maka na ndị mmadụ rie nne bata na ya, ife a na-akwụ ewee daa. Ọ ka insurance niile si aga, ka e nwee ike ime ka ụmụ ogbenye nwee ike inwe inweta treatment, nwee access to medical care. Ndị be anyị nwere ego, anyị ayọkwu ha ha, biko ha kwụọrọ ụmụ ogbenye ụgwọ. Oge gị ezugo. Daalụ nne. Ben Etiaba nọ na machi DAA. Ka anyị gakwuruzie Akachukwu Nwamkpọ. Akachukwu, ka ihe ga-eme first 100 days in office: agụmakwụkwọ, ahụike, workers welfare. Kedu ihe ị ga-eme a ga-ahụ anya ozugbo ozugbo ị na-aba ọchịchị mkpụrụ ụbọchị 100? Ọ gịnị na-emezi? Ọ dịkwa ka ya anaghị ahụzi gị. Ọ dị maka anyị gakwuru Chidozie Nwankwọ. Chidozie, nọkwa ya? Anyị ga na-achụkwa Akachukwu. Azụbụike, ị nọ ya? Ngwa, gaa n'ihu. Gịnị ka ị ga-eme a ga-ahụ anya na your first 100 days ị nara ọchịchị? It's a health and health and health education, Agụmakwụkwọ. Right? Yes. Okay. Ibido n'education. Onye ọbụla, nwatakịrị ọbụla na-ije good environment, ọchị obodo ọfụma. Ịbata n'ebe a na-amụ akwụkwọ, edoziche ya ọfụma, ọ na-atọgoro ụtọ. Inweta that one first, then at the end of the day, o nwere ife a na-akpọ, o nwere new system a na-akpọ STEM. Anyị ga-echenji program anyị, anyị ga-echenji program eji curriculum eji akụziri ụmụaka akwụkwọ kịta. O nwere nke a na-akpọ STEM, is an international thing. Onye ọbụla ma maka ife STEM mean bụ science, technology, engineering and maths. Ile n'anya, ife niile na-eme n'ụwa kịta, ife a mkpọ na the basic thing eji develop everything na-edevelop n'ụwa today. So ụmụaka anyị a ga-introduce that curriculum, STEM curriculum, into Anambra State and introduce that STEM curriculum into Anambra State schools. Ụmụaka anyị, naturally, Chukwu, Chukwu bless ụmụaka anyị, kpata ihe anabata ịpụọ na main road ife onye lụrụ ife nwoke school o je ọ lụọ ife. N'education, one, edozie ụlọ akwụkwọ ọfụma, then two, anyị echenjie curriculum, tinye that STEM. STEM ga-enyere anyị aka because nwatakịrị zụrụ ọfụma from primary school and secondary school, university and the rest bụzi ofe nkupu. Coming to health, arụike, ibe na arụike, basic thing dị na arụike bụ ambulance. Ị ga-enwetagolo ambulance ije obodo oyibo. Maka anyị ndị njegolo obodo oyibo, enwe ebe e nwere problem, ozugbo akpọrọ ambulance, ọla ndigo enwegoro first aid care first. Na ndị be anyị na-anwụri nne maka na ambulance adịrọ. Oge gị ezugo. Ị na-ahụ ọkụ gị ka ọ na-acha. Oge gị ezugo. Akachukwu, ịlaghachitele. Akachukwu, ị ka nọ ya? Akachukwu, ngwa, ị nwere nkeji 2. Ị nwere nkeji 2 ugbu a. Gwa anyị ihe ị ga-eme, ihe gbasara agụmakwụkwọ na ahụike, first 100 days, ihe a na-ahụ anya ị ga-emepụta ozugbo ị were ọchịchị, ma enye gị ọchịchị a. Abịa n'ụlọ akwụkwọ, ihe izi m ga-eme bụ na m ga-atụgharị curriculum, ihe a na-ekuzi. M ga-eweta ihe ga-enyere ụmụaka aka ha nwee ike inwe ike iji echiche fa na aka ha wee na-emepụta ife bara uru. Ya bụ ihe izi m ga-eme. Nke ịbụọ m ga-eme bụ ichenji method otu esi ekuzi akwụkwọ. M ga-eweta method nke ga-edepend na kọmputa. Onye ọbụla enwee laptop, so palmtop ọ ga-eji wee m ga-enye aka nne na nna enwee ike ịma otu ha ga-esi wee kwụnye obere ego na obere obere na ihe dịka ara 3 ma ara 2 wee nwee ike inwe ịkwụsị ụgwọ ya bụ ife ka enwee ya ya iweta digital education with change na curriculum. Those two things bụ ihe m ga-eme. Mechazie ihe bụ ka mkpa wee na-emezi anya dị ife ndị ọzọ. Abịa na ahụike, nke dị mkpa m ga-eme bụ primary health care, na ebe izizi a na-enedo mmadụ anya, nke dị nso na iwere ụkwụ ma ọ na ọ bụrụ ihe ị ga-agba moto ogologo wee jee, ebe dị gị nso, ebe ga-abụ obere ihe bee gị nwee ike ije. Primary health care center niile nke nọ near neighborhoods and very close to communities, m ga-edozi ha nta, kpọta ndị nọọsụ, ndị na-enye aka, azụọ ha ọfụma, azụọ ha ọfụma, ha nwee ike inyere ndị mmadụ aka ghọta na nri ha na-eri na otu esi kpochasị obodo, sanitation na ụmụ ihe niile. Inspectors abịa, otu toilet, gutter, ebe ife niile si apụta, ife a na-ere n'afịa, ndị na-ebute anụ lelele ma nke dị na-adịrọ mma ma ife ọbụla ga-emerụ mmadụ arụ n'afịa, ife niile ahụ bụ ihe m ga-etinye anya the first time, first 100 days, afụ na onye ọbụla ghọtara ife ga-abụ mee onwe arụ ike na na-abịa n'akụkụ ebe ibi na ihe ga-edozi primary health care center, ebe onye ọbụla nwere ike ịgba. 15-20 minutes. Oge gị ezuola. Daalụ rinne, Maazị Akachukwu. Ah, onye ikpeazụ na ajụjụ a bụ Maazị Jeffrey. Jeffrey alaghachitago. Maazị Jeffrey nọ ya? Yes. Ọ dị mma. Ka kwuru na mbụ. Ọ dị mma, gaa n'ihu. Ọkwa ịghọtara ajụjụ anyị? Gịnị bụ ihe izizi ga-eme first 100 days a ga-ahụ anya n'ihe gbasara agụmakwụkwọ, ahụike na ihe ndị ọzọ nwere ị chọrọ ime your first 100 days? Yes, nke agụmakwụkwọ, ekwubugo m sị na demography I take study gosi that na a na-enwe as many as ụmụaka ruru 30, ya bụ 60 na class ofu onye nkụzi, na anyị ga-atry wee ndị nkụzi n'ọrụ ka anyị wedata isi ụmụaka a ka ọ na-awụ ebe 15 na oru to ofu onye nkụzi. Then dozigharịa ụlọ akwụkwọ. Eweliwe, aga m adọbiri gị na anya elere m anya ugbu a na anyị ewebuola gị na nke ahụ. Anyị ewebuola gị na nke ahụ. Onye dị elulu iboyi. Mba, o kwesịrị iru oru eme ebe nwa ka emere ibe ya. Ọ dịkwanụ m ọkwa ya. Ọ dị mma. Ị ga-anọkwa na BBC News Igbo. Anyị na-eweta gị nrụrịta ụka nke a dị ezigbo mkpa gbasara ntuliaka Anambra Steeti a ga-eme n'abalị 6 ọnwa Nọvemba afọ 2021. Ndị na-ebe a bụ ndị chọrọ ịzọ ọkwa gọvanọ steeti ahụ na pati dị iche iche. Nke a bụ ngalaba nke agba nke mbụ na ya bụ nrụrịta ụka anyị na-eweta gị na BBC News Igbo. Ndị na-ebe a bụ Ben Etiaba nọ n'okpuru pati AA, onye ọzọ bụ Nwankwọ Wilson Chidozie nọ n'okpuru pati AAC, Akachukwu Sullivan Nwankpo, pati ADC, Onyejegbu Geoffrey Okwudele, pati APM, na Azubike Echetegbu nọ na pati APP. Ugbu a, biko chetakwa na ihe a anyị na-ewetara gị, anyị na-ewetara gị na social media, Facebook anyị na Instagram. Akara anyị bụ BBC News Igbo. Anyị nọkwa na webụsaịtị anyị, bbcigbo.com. Anyị nwekwara ndị sonyere anyị na ya bụ mkparịta ụka nọ n'ime ụlọ na-egekwa ntị, na-edetu ihe ha ga-ajụ ma oge ya ruo. Anyị ga-enyekwa ohere nke ahụ. Ma gị bụ onye nọ na Facebook na-elele anyị, na-ege anyị, biko detukwa ajụjụ gị ma ọ dị oke mkpa, ajụjụ chọrọ ịjụ ndị a. Ugbu a, anyị ga-ewetara gị ihe gbasara etu ị ga-esi tụọ vootu dịka ị na-akwado ịga tụ vootu. Ụmụ Igbo, ndewonu. Ị na-akwadokwa isi tụọ vootu na ntuliaka nke ọkwa gọvanọ Anambra Steeti? Ngwa, gee ntị ka ịnụ ihe ndị dị mkpa ị kwesịrị ime iji kwado onwe gị na ya bụ ntuliaka anọ. Ị natala voters card gị? Ị chọrọ ime ebe ị ga-anọ tụọ vootu gị? Gaa na www.inecnigeria.org ka ị chọpụta ya. N'ụbọchị ntuliaka, a ga-amalite n'elekere 8 nke ụtụtụ. Ị ga ebe ahụ, kwanyere onwe gị ugwu, kwụrụ n'ahịrị dịka a ga-amalite nyocha ịma ma ị ga-atụ vootu ka ị gaghị atụ. Nke a ka kpọrọ voters accreditation. Emechaa nyocha, a ga-enye gị akwụkwọ vootu. Gbaa mbọ mara aha pati na njirimara pati ị chọrọ ịtụnyere vootu. Ịbanye ebe a na-atụ vootu, binye aka n'efere uli ma tee ya n'akụkụ njirimara pati ị chọrọ ịtụnyere vootu. Mgbe ị mechara nke a, pịakọọ ya bụ akwụkwọ otu a ma tinye ya n'ime igbe pụrụ iche a ji etinye akwụkwọ vootu. Ị nwere ike ịlawa ụlọ gị, ma ọ bụ ị nwekwara ike ịnọ ebe ahụ ịma ọnụọgụgụ vootu ndị INEC ga-agụ n'ọgbọ ntuliaka gị. Ị nwere ike ịjụ ndị ọrụ INEC ajụjụ banyere usoro ọbụla gbagwojuru gị anya. Soro usoro udo n'ebe ahụ ma sorokwa usoro nchekwa. Jụ ihe ọbụla nwere ike ibute ọgbaghara n'ọgbọ ntuliaka gị. Chetakwa na iso tụọ vootu bụ ikike gị itinye aka na ịkwado ọganihu ala Anambra Steeti. Ụmụ Igbo, ị ka nọkwa na BBC News Igbo, ebe anyị na-ewetara gị mkparịta ụka pụrụ iche gbasara ndị chọrọ ịzọ ọkwa gọvanọ Anambra Steeti afọ 2021. Anyị nwere mmadụ 5 nọ ebe a na-agba nrụrịta ụka nke a. Anyị ga-aba na ajụjụ ndị ọzọ anyị nwere ịjụ ndị a. Biko, anyị ga-ewerekwa ajụjụ n'aka ndị na-ege anyị ntị na aka ndị soro anyị nọrọ n'ime ihe emume a anyị na-eme na mgbede a. Ajụjụ ndị ọzọ anyị ga-ajụ unu, unu nwere nkeji 2 ịsa ya bụ ajụjụ n'otu n'otu. Ihe a bụ gbasara ọrụ na ndị ntorobịa. Ọ bụrụ na mgbe ọbụla anyị bara n'ime Anambra Steeti, tinye isi n'ogbe ọbụla, ihe ndị mmadụ na-eti bụ na Agụụ akarịa, ọrụ adịrọ, nsogbu akarịa na nke a na nke ọzọ. Ihe anyị chọrọ ịma ugbu a bụ, Maazị Azụbụike Echetegbu, gịnị ka ị ga-eme kpọmkwem ịkpọkọnata ndị ntorobịa, nye ha, mee ha engage n'ike niile ha nwere na ụbụrụ niile ha bụ na nka niile ha nwere? Ka ihe ị ga-eme iji wee kpọkọnata ha, nye ha ọrụ, hụ na ọrụ dị? Ọrụ ole ka ị ga-emepe na Anambra Steeti n'oge ọchịchị gị kwa afọ? Nkeji 2 ka mmadụ niile nwere. And program anyị nwere, enwere program anyị nwere, program anyị nwere bụ empowerment of the youth. And nke ebe ego program a ga-esi bịa na security votes, maka na problem a na-enwe na ife ndị ọchịchị a bụ na abịa, agaghị agwa gị ebe ego si abịa, asị gị na a ga-eme nka, na a ga-eme nka, na a ga-eme nka. Ife anyị plan bụ na the 21 local government areas, na every month, na each local government, 100 youths skilled, 100 unskilled will be empowered. And how do we do this empowerment? Ka anyị esi empowerment a bụ based on partnership, partnership with ndị one, with private sector, government and international people. Ife anyị na-aplan ime bụ, because ị nene anya ife na-eme kịta, o nwere ife oil anyị na-ana ana in the next few years now, adịkwuzi okwu oil. Ife na-ekwu okwu ya na bụ agriculture, industrialization, maka ndị be anyị nwere ife erike. In partnership with ndị nwere ife, we start farm. Anyị ebido agricultural ife na the whole 21 local government, cash crops. Each local government ga-enwe cash crop anyị a ga na-produce from there. And if in production of those cash crops, government ga-empower the youth. They will buy into that agricultural whatever. If they buy into that, at the end of the day, Oge pharmacy gị ezuola, oge gị ezuola. Anyị ga-akpọbata Maazị Jeffrey Onyejigbu. Jeffrey, kedu ihe ị ga-eme iji hụ na ndị ntorobịa nwere ọrụ? Ọrụ ole ka ị ga-emepụta n'oge ọchịchị gị kwa afọ? Ọrụ ole ka a ga na-atụ anya n'aka ọchịchị gị kwa afọ? M ga-ebido, ife m ga-emegodu bụ that na that first 100 days, na m ga-emepe agri camps ebe a ga-etinye ụmụaka anyị niile n'ọrụ, ma ndị ya ada amụ nke akpọ skilled, na ndị ya ada amụ nke vocational, na ndị ya ada amụ aka ọrụ n'ụzọ niile dị iche. Ee, population Anambra Steeti nọ n'ebe 5.5 million. Of na population a, a na-ene anya na ife a enwere ọrụ a na-akwụ ụgwọ, ezigbo ụgwọ, ma ndị enwere ncha ncha nọ n'ebe 2.6 million. So and na those population ka m esi wee bido, because na ife niile a ga-emekwa na abatakwa na ife anyị Oge na-akpọ gị, oge gị, oge gị ezukwala o, oge gị ezukwala o. Chetakwa na nkeji 2 ka ị nwee. Ị kwesịrị igbu ha ịchafụ ka o nwee ike, ka ị nwee ike kwukọta ihe niile ị kwesịrị ikwu na nkeji 2. Biko, Maazị Akachukwu, gịnị ka ị ga-eme iji hụ na ndị ntorobịa na ọrụ dịrị ndị ntorobịa na ndị Anambra? Ọrụ ole ka ị ga-ewepụta kwa afọ ma ọ bụrụ na enye gị ọchịchị? Abịa kịta, ihe ebuche m dị bụ inye aka ka a nachigha na family business. Ezinụlọ ọbụla nwere ihe eji mara ha, enwe ihe eji mara ezinụlọ ahụ. Gọọmenti ga-enye aka ka e nwee na ezinụlọ ọbụla, ọtụtụ ezinụlọ nwere idea, nwere ọtụtụ ọgụgụ isi eji eme business. Na echiche anyị bụ na enwe mmadụ between mmadụ 5, mmadụ 5 na mmadụ 30 persons ga-enwe ike ịrụ ọrụ n'ofu ebe, anyị ga-ebido na support, na-enye aka ka ezinụlọ ọbụla nwee ihe ha na-ekpokọnọ, ife dịka ịbịa ihe m na-akpọ ya bụ Okonkwo Nkom. Okonkwo Nkom ga-ebido niile gaa n'iru nwere Ọ dị ịgasịa mma. N'obodo ọbụla, ọ nwere ihe eji mara obodo ọbụla. Ọ dị mma. Ọ dị mma, daalụ rinne, Akachukwu. Chidozie Nwankwọ, gịnị ọrụ ole ka ị na-atụ anya na ị ga na-emepụta kwa afọ ma ọ bụrụ na enye gị ọchịchị Anambra Steeti? Ọ dị mma, Chidozie, ọ bụ nghọta m na Chidozie anọghị ya. Ben Etiaba, o rula gị ugbu a. Ọrụ ole ka ị na-atụ anya ị ga-emepe na Anambra Steeti kwa afọ iji hụ na ọrụ dịrị ndị ntorobịa? Daalụ. N'arọ 2016, a gwara anyị na population one anyị dị na Anambra wụ 5.5 million. Oge Peter Obi na-achị bụ ife ọwụ ebe 4.5. Mana anyị kwuo na 5.5 million, o kwesịrị ka anyị fụ na ndị youth nọ na ya ga-erucha ebe 3 million. Ndị enwere ọrụ, ma ndị okenye ma ndị ụmụaka, nwere ike iru ebe 2.5 ma ọ karịa. Ọ bara ya karị. Na ife anyị ga-eme wụra na ịkọgoro arụ ghọta na gọọmenti abụrụ sọsọ ha nwa na-ewe ọrụ, na ndị ka ewe ọrụ ife a na-akpọ private sector. So na anyị ga-eme ka ọnọdụ dị mma ka private sector, ndị private sector anyị bata, anyị akpọbata ha na Anambra ka ha wee nyere anyị aka create ọrụ. Mana anyị nwa ga-eji ọrụ ugbo, anyị ga-akawa arụ mee ife M.I. Ọkpara mere, ka anyị were ọrụ ugbo wee nye ndị be anyị ọrụ. Anyị ga-eji sports nke egwuregwu wee nye ndị be anyị, Ọ dị mma. ụmụaka anyị ọrụ. Daalụ rinne, daalụ rinne. Ihe m nwere ịjụ unu niile bụ kedu maka kedu ebe tech maka 21st century a na-ekwu okwu ya, anyị na-enwe ihe a kpọrọ fourth revolution. Kedu ebe Anambra ga-anọ n'ọgbọ fourth revolution? Ka ebe Anambra ga-anọ n'ihe gbasara entertainment? Anyị nwere ọtụtụ ndị ọnụ na-eru n'okwu na ihe gbasara entertainment na Naịjirịa ugbu a bụ na Anambra ka ha si apụta. Kedu atụmatụ unu nwere maka ndị a? Na-echenu ya o, maka na onweghị onye n'ime unu tinyere ọnụ na nke ahụ, onweghị onye n'ime unu tinyere echiche na ya n'ihe so n'ihe unu ga-eme. Ugbu a ka anyị jee na ndị nọ n'ime ụlọ anyị na-esonye anyị, ka anyị mara ajụjụ ha nwere nye unu niile n'otu n'otu. Ndewo. Kedu onye na-esonye anyị na mgbede a? Biko gwa anyị aha gị na onye ajụjụ gị na-agara. Ị na gaa n'ihu, gbanye igwe okwu gị, gaa n'ihu ịgwa anyị aha gị, ịgwa anyị onye ị chọrọ ka ajụjụ gị gakwuru. Biko, anyị ga-edetu detuo na ajụjụ. Ọ bụrụ na ajụọ gị, detuo ajụjụ gị. Ị ga-enwe otu, ị ga-enwe, a ga-enye gị nkeji 2 iji wee saa ajụjụ ndị a jụrụ gị. Ọkwụnụ na-anụ ihe m na-ekwu? Anyị na-anụ ihe ị na-ekwu. Gaa n'ihu, gwa anyị onye bụ, ebe Okay. isi esonye anyị. Na Ajụjụ m nke izizi m, ajụjụ m na-agara ịgwa anyị aha gị, ịgwa anyị onye ị chọrọ ka ajụjụ gị gakwuru. Okay. Anyị ga-edetu detuo na ajụjụ. Ọ bụrụ na ajụọ gị, detuo ajụjụ gị. Ị ga-enwe otu, ị ga-enwe, a ga-enye gị nkeji 2 iji wee saa ajụjụ ndị a jụrụ gị. Okay. Afa m bụ Maazị Tochukwu Ezeoke. Gaa n'ihu, gwa anyị onye bụ. Ajụjụ m bụ ajụjụ m na-agara ajụjụ m nke izizi bụ Maazị Chidozie Nwankwọ. Ana m ekene gị na ịnọnyere anyị. O nwere ka isi kwute okwu maka ịmị mmanụ, mgbe na-asị kedu ihe ị ga-eme gbasara mmanụ a na-amị na Anambra n'ụzọ ezighị ezi, nke ọchịchị na ugbu a na-achị na Anambra ma na a na-amị ya bụ mmanụ. Akachukwu Nwankwọ, ana m asị ị na-ekwu okwu maka ọkụ latrik, ọ bụghị since ọ bụghị kamgbe eji na-enwe ndọrọ ndọrọ ọchịchị, mgbe ọbụla o ruru a na-asị ndị mmadụ anyị ga-enye unu ọkụ latrik, anyị ga-enye unu mmiri. Ọ bụbeghị na ọ bụgo ihe alụ na a na-abịakwa ịzọ ndọrọ ndọrọ ọchịchị a na-ekwu ya bụ otu okwu. Biko gwa anyị, kọwara anyị kedu ka ị ga-esi welu mee ọkụ latrik, ebe ị ma na ọkụ latrik bụ ihe gbasalụ ọchịchị dị ọchịchị obodo bụ federal gọọmenti ka ọ dị alụ. Nwanne m nwoke bụ Geoffrey, ikwu maka ụzọ ị na wee jụọ, biko ọchịchị gị ọ ga-agabakwa n'iru kwado etu esi eme na-adịghị mma ụzọ dịgasị n'obodo, ọ bụrụ local gọọmenti area bụ ndị ụzọ gbasalụ ihe ọbụla gbasalụ ọlụ elu ụzọ dị alụ. Ọ dị mma, ọ dị mma, Tochukwu. Ozugbo oke anyị nwere ike iwere ugbu a, o nwere onye ọzọ nwere ajụjụ? Ọ ga-adị maka anyị were anyị wekọrọ ajụjụ niile otu oge ka anyị nwee ike zakọ ha niile ọnụ. Kedu onye ọzọ nwere ajụjụ? Ọ dị mma. Unu nwetara ajụjụ a jụrụ unu? Ọ jụrụ Chidozie, Akachukwu na Geoffrey. Ị nwetara ajụjụ a jụrụ gị, Chidozie? Tochukwu na-ajụ gị, gịnị ka ị ga-eme gbasara ndị na-amị mmanụ n'ụzọ ezighi ezi? Chidozie anọghị ya. Akachukwu, kedu ihe ị ga-eme? Ọ bụrụzi ihe arụ nakwa oge ọbụla a chọrọ ịzọ ọchịchị, agwa anyị na a ga-enye anyị ọkụ latrik, gwa anyị na a ga-enye anyị mmiri. Gị, kedu ihe kpatara? Gịnị bụ ihe ị ga-eme kpọmkwem iweta ọkụ latrik na mmiri, ebe makwa na ọ n'aka gọọmenti etiti ka ọ dị? Anyị Akachukwu. Ma na gọọmenti etiti etinye iwu otu a ga-esi tinye ọkụ ebe ọbụla, nwekwa nke etiri iwu na ndị nwe private companies ga-enwe ike itinye aka n'ọkụ eletrik. Ihe dị mkpa bụ ime ka obodo Anambra Steeti bụrụ ebe onye ọbụla chọrọ itinye ego n'ọkụ eletrik ga-ama na a ga-akwụchighị ụgwọ ya. Anambra Steeti adị attractive to an investor. Nke izizi m ga-eme bụ na m ga-enye aka na connection niile na-aga be mmadụ eji akwụ ụgwọ eletrik na-edoziri ya ọfụma. Nke ịbụọ bụ ịlụ with ndị ga-ewetazi gas ma coal ya the ụmụ ihe na-enyere aka ndị ga-abịa itinye ego n'ọrụ eletrik ka o wee dịrị fa nso. Nke a bụ ihe gọọmenti nọ na steeti ga-akpọta ndị ga-etinye ego ha, jekwu ndị federal gọọmenti na-afụ maka ihe ndị a, nọrọ anyị kpaa ezigbo nkata anya ndị na ndị senators na ndị legislators na ndị Anambra nọ si na federal gọọmenti enwe ike ịnọkọ ọnụ, ndị nọ n'obodo aghọta. Dị mma. Ọ dị mma, anyị ga-adọbiri ya ebe anwa. Geoffrey, ajụjụ ya nye gị bụ, ọ sị ị na-ekwu okwu ụzọ, ọ bụ na ọ bụghị ndị gọọmenti okpuru ọchịchị, local gọọmenti, ka ọ dịrị ịrụ ụzọ ọwara ọwara dị gara n'ime obodo ha dị iche iche iche? O nwere ndị ọ bụ ndị local gọọmenti okpuru ife ahụ alụni. Mana nke bidolu na one local gọọmenti ya na another one abụghị nke dị steeti. Mụ na local gọọmenti ndị ọ gbasara ya partner wee rụọ those ones. Amalụkwa amalụ na federal road si local gọọmenti mmadụ wee gafee. Aga m agba mbọ hụ na o nwere ife dị ka na ife a bụ federal road na nke a bụ steeti road. Therefore, nke sizi na steeti na local gọọmenti nọ n'okpuru steeti ga-arapụ ya, anyị ada aga ya aga. Mma kpọọ ndị ya bịa mee estimate, fa mechaa estimate, ejekwu m federal gọọmenti fa anabata ya, then azụrụ m ego rụọ, then sikwazie na jenarakwa federal gọọmenti ya bụ ego. So nke izizi mbụ Aga m adọbiri na ndị tupu local aga m gọọmenti. Adọbiri gị n'elu ọkụ ga-achala ugbu a ka anyị gaa hụ ndị na-esonye anyị na Facebook, ebe ajụjụ ha na-ewetara anyị. Mba na-efo Chibuike si, nsogbu anyị na Anambra bụ okporo ụzọ Enugu Ọnịcha ekweghị ọgịga. Gịnị bụ ihe unu na-eme iji hụ na ụzọ ndị a na-arụrụ ya ka ọ gaa siriri werere? Kamgbe ọchịchị Peter Obi, enwebeghị ezi ihe e nwere gbasara okwu ụzọ. Nke a bụ ọ na-ajụ mmadụ niile ajụjụ nke a. Unu nwere tịnkọm tịnkọm 30 ikwu okwu maka ya. Maazị onye ji egbu amalitebụla ya ka anyị gakwuru ya. Echetebu, kedu ihe ị ga-eme maka ụzọ Anambra Steeti? Nke a si n'aka Mbanefo Chibuike. Tịnkọm, gbanye igwe okwu gị, gbanye igwe okwu gị. Tịnkọm tịnkọm 30 ka mmadụ niile nwee, ya bụ 30 seconds ka ị nwee. Gbanye igwe okwu gị, gaa n'ihu. Okay, na n'ife m na-ekwu kịta. Gaa n'ihu. Ee, ije Anambra from Enugu dị ka isi jebe Lagos. Ee, ife anyị na-abịa si na federal road a na-eche ka federal ka FEMA ka nke onwe nke a chọrọ ime ụzọ amansi ala ada aga aga. Steeti enidiri ichebe federal road, chebe federal gọọmenti ka bịa lụọ ya. Mụnwa mbụrụ gọvanọ tomorrow, all I need to do is lụọ ọ ndị be anyị ka na-alụ ya, lụọ ka nlụọ ya, ka nje chọọ na ntinye fa si fa weta ego, fe wetara ego rụrụ anya nọ. Ndị be anyị ka m lụrụ ụzọ, bụrụ ndị federal gọọmenti ka m na-alụrụ ụzọ, ka ndị be anyị na-eje na-ana ọfụma. Ọ dị mma. Ee, oge gị agafeela. Akachukwu, kedu ihe ị ga-eme maka ụzọ ndị a? Na Anambra Steeti, mụa ga-enwe relationship na federal gọọmenti iji wee nwee nghọta maka ihe a ga-esi na-edozi ihe dị na steeti. Onwe nke ndozi, ha ga-enye m ego ya. Nke ọbụla na-emebi, ha na-adọrọ ready, m nwee dozie ya, ndozie ya, enye m ego ya. Ndị ọbụla bụ ndị bụ my legislators, ndị senate na ndị House of Reps, mụ na ha gara akpa nkata ọfụma. Ndị bụkwa ndị isi nọkasị na federal gọọmenti ma ọchịchị federal gọọmenti bụ ndị be anyị, mụ na ha gara akpa nkata ọfụma. Ọ ezigbo nkata na federal gọọmenti na steeti ka eji enwe ike idozi ife dị Ọ na dị federal mma. gọọmenti na steeti. Anyị ga-adọbiri ya ebe anwa ka anyị gakwuru Ben Etiaba. Kedu ihe ị ga-eme maka ụzọ ndị a? Daalụ. Ọ anụ ekwubere mbụ ka marọ ka esi apụ. O nwere gọvanọ a na-akpọ Chris Ngige, Dr. Chris Ngige. Ọ chịrị Anambra from 2003 wee ruo 2006. Ọ rụrụ ụzọ niile, ma federal ma steeti. Federal roads ọ lụ bụ oge Peter Obi na amụma m na-achị ka akwụrụ ụgwọ ya fe niile ọlụ. Oge ee Peter Obi na Dembeje Etiaba bụ gọvanọ na Anambra, ha lụrụ federal roads. Ọ oge the present governor bata, Gọvanọ Willie Obianọ, ka a kwụrụ ụgwọ ya, ụgwọ ife ha lụrụ oge Peter Obi. Kpọọ Ụzọ okwu na-ekwupụta afa. na-ekwu. Ịkpọba okwu afa. Ya? Ị na-agba n'ọkụ, ọkụ Ife ga-acha m gị. na-agwa unu, ife m na-ekwu, anụ atụ m inu nọọ ife ọnụ anụ egbubere mbụ ka mụrụ ka esi asụ. Ife inu a na-egosi bụ na Oge gọvanọ gị ọmụ oge ife ọ gị na-eme kwesịrị ịlụ. Oge gị agaala, oge gị agaala. Anyị ga-ewere ajụjụ ọzọ si n'aka Sonny Cosmos. Cosmos ọ Sonny Cosmos ka ọ Aṅụlịka sị, ọ bụrụ na unu bụrụ gọvanọ, unu a ga-ekwe binye aka n'akwụkwọ na ọ bụrụ na nchekwa lọghachitere na Anambra Steeti, unu arịtuo n'ọkwa? Nke a bụ ee maọbụ ee. Ịma na e nwere ihe a na-akpọ political statement. Ịnọrọ ebe a ịchọ ịbụ gọvanọ, ikwu ee maọbụ ee. Nekwa ndị na-ekiri gị o, ọkwa ee puku kwuru puku ndị mmadụ na-ekiri gị, ndị nta akụkọ nọkwa ebe a. Ajụjụ bụ, ka m jụọ ya n'Igbo, jụọ ya na Bekee: will you resign if you take over power in Anambra State and insecurity continues? Ị ga-arịtu ozugbo ozugbo ma ọ bụrụ na nchekwa lọghachiteghị? Akachukwu, nye anyị ọsịsa gị. Nwa kwuri na ịsign akwụkwọ a bụ otu ga-esi ba. Ọ bụ na ihe m ga-ede bụ, ọ bụ na masa abụrụ ndị Anambra ọfụma, mụnwa edebe ha ji achụpụ gị achụpụ ruo dị iche mgbe ị ga-ege. Ị ga-resign? Will you sign undertaking na ị ga Of course, yes. Thank you. Ah, m ga-resign, mana Ben a ga na-achụpụ achụpụ, a ga na-achụpụ achụpụ. Ben Etiaba, Ben Etiaba, ị ga-sign undertaking ọ bụrụ na nchekwa lọghachiteghị, resign ọ? Ọ bụ na eweta ya, mma sign ya, nsign chọọ mma jụ na onwere ọzọ ịchọkwa ka nsign na. Ọ dị mma. Daalụ. Echetegbu, ị ga-etinye aka n'akwụkwọ a? Ah, m na-etinye aka n'akwụkwọ. Onye M ji na-etinye aka n'akwụkwọ. Onye dị true ga-etinye aka n'akwụkwọ. Onye ji egbu, ị ga-etinye aka, ị ga-resign ma ọ bụrụ na nchekwa lọghachiteghị na Anambra Steeti ma enye gị ọchịchị? Ee, aga m resign maka na as onye bụ security guru, enwere any integrity Ọ fọrọ dị mma. Ajụjụ a bụ ee ma maọbụ ọ bụ ee. na Ajụjụ, asụsụ ajụjụ a bụ ee maọbụ ee. Ọ dị mma, ịsala ee. Unu niile asala ee maka mgbe, maka ụbọchị nta a ga-achụkwa n'owere ntị. Ọ dị mma. Ka anyị anyị na-emekwa, ka anyị na-agakwa n'ihu, maka na ụgbọ anyị na-adazi kwapụ kwapụ ugbu a. Ka anyị gara n'ime Anambra jụọ ndị mmadụ, unu a ga-atụ vootu, unu agaghị atụ vootu? Lee ihe ha sara anyị. Ee, ewetara m, eso m na ndị mbụ ewetara m n'arọ 2018. Nwanne m nwoke nke tọọ m enwetago ya. Nwanne m nwaanyị nke m tọọ tozugolo ogo akwụkwọ ntụliaka enwetagokwa ya. Ọtụtụ n'ime anyị maara na e nwere ọtụtụ ihe gbagojuru anya, e nwere ọtụtụ ihe ndị mmadụ, ihe dịka egwu dị ndị mmadụ n'ime. Mana mụ onwe m dịka mmadụ, m ga-apụta ịtụ vootu. Aga m afụta ka m wee tụnyere onye dị m n'obi. M ga-apụta bịa tinye, maka na onye anyị tinye bụ ihe ga-achị. Ọ bụrụ na ya nọ na ụlọ anyị dị iche iche, that means that anyị ama weta ezigbo onye ọchịchị ga-achị anyị. Ilo ga mma apụta, ilo agaghị, anyị amarakwa ka o si adị. Ihe ga-enyere ndị mmadụ aka, ma ihe ga-eme ndị mmadụ obi isi ike ịbịa tụ vootu a, ma ọ bụrụ na gọọmenti obodo a weta ndị nchekwa ụbọchị a. Ben, ka m bido na gị. Ee, onye ọbata na oge m na-achọ onye mụ na ya ga-edozi Anambra nọ, nwaanyị ka m kwuru mụ na ya ga-abụ. Ee, na nwaanyị Chukwu webatara na ife a bụ ezigbo nwaanyị, so anyị na ụmụ nwaanyị ga-alụ. Ka oge m na-akwado ife a, ekwu m na mụ na ụmụ nwaanyị ga-eke ọchịchị 60-40, na ụmụ nwoke na ụmụ nwaanyị eke 60-40. Ekwuru m 50-50 maka m agwa gị eziokwu, ife bụ 60-40, maka na Beijing Conference kwuru 35%, anyị nwa kwuo na 40%. Ọ dị mma. Ka anyị si wee kwuo maka 40%, ka anyị were 40 bido wee na-agbago. Ọ dị Tupu nye mma. aka atụgharịa anyị, anyị wee nwayọọ gata ya to 50. Ọ dị mma. Aka Daalụ. Akachukwu, kedu ka ị ga-esi kpọbata ụmụ nwaanyị n'ọchịchị gị? Maka Nke a izizi na-ekwu okwu kwuru na 50-50 ugbu a, kedu ka ị ga-esi kpọbata ụmụ nwaanyị? Mụnwa mmadụ na 50-50 or 50 or those percentages, ihe mụnwa na-ekwu bụ na a ga-enye aka. Nke izizi bụ ịgbazi ọnọdụ ụmụ nwaanyị n'ezinụlọ, maka na ezinụlọ Ok, ọ dịkwa ka network ga-achụpụla gị. Maazị Geoffrey onye jegbu. Ọ bụ elulo m lụrụ na ụmụ nwaanyị na-edozi ife ọfụma kpatara m ji wee wekwuo onye deputy, ma ọ bụrụ nwaanyị, nwaanyị dịka mama ma ifere nne. Na percentage a na-ekwu, enwere m ike inyekarị ife ama onye a na-ekwu, because na achọba ndị ka agụ akwụkwọ kịta, achọbakwuo ndị ka na na field, most field eji edozi obodo eji aga n'ihu, efe ọtụtụ ụmụ nwaanyị n'ime fa. So m na-agba mbọ fụ na ọ karịa anya bụ 50 ejide. Ọ dị ọ dị mma, ọ dị mma. Daalụ rinne. Eji m aka na m ajụzuola mmadụ niile ajụjụ a. O nwere onye asaba ajụjụ a? Echetegbu. Echete, gaa n'ihu na tịnkọm tịnkọm 30. Iwe ga-adịla ọkụ, anyị ga-apịachizi apịachi. Mba, ebe m adọghị ọkụ. Ee, enwere m believe, and my belief na onye dị right for any position should get it, whether ma nwoke ma nwaanyị. Adịghị discriminate. Ka anyị si enye mmadụ, ka anyị si enye nwoke, ka anyị si enye nwaanyị. So ọ bụrụ na nwaanyị bụ onye dị fit, because ị ga-arọcha ndị mmadụ arọcha. Ọ bụrụ na nwaanyị, anyị na-eme maka na nwaanyị masị enye ya ọrụ. Ọ bụrụ na nwaanyị bụ onye dị fit for the job, enye ya the job. After all, enwego people like the late Dora, she o ji ebe ahụ conquer the place. Ọ dị mma. Nke gị abụghọ na nwaanyị kwesịrị iso, mana ndị mmadụ na-asị na ụmụ nwaanyị kwesịrị iso. Ọ dị mma. Anyị ekele unu rie nne maka isonye anyị na mkparịta ụka a. Dịka ị maara, n'ihe ọbụla nwere mmalite nwere ọgwụgwụ, na anyị abịala n'isi njedebe ya bụ nrụrịta ụka nke anyị ji wee bịa na mgbede a. Anyị na-ekele ndị pati ji ihe a wee kpọrọ mkpa wee bịa sonyere anyị na mgbede a, ọtụmadụ pati AA bụ Action Alliance nke Ben Etiaba na-anọchite ha, ji ọkọlọtọ ha na mgbede a. Anyị na-asị gị daalụ rinne. Anyị na-ekelekwa ndị pati Action African Action Congress, AAC, nke Chidozie Nwankwọ na-anọchite anya ha. Ọ bụ eziokwu na ọ nọghọzi, mana anyị na-ekele ha rinne. Anyị na-ekele Akachukwu Nwankpọ, onye ji ọkọlọtọ pati African Democratic Congress wee sonye anyị na mgbede a. Anyị ekele gị. Rinne na-ekele Geoffrey Onyejiegbu bụ pati Allied People's Movement maka isonyere anyị. Maazị Azụbụike Echetegbu bụ onye Action People's Party, anyị ekelekwa gị nke ukwuu. Anyị ekele gị, gị bụ onye si n'ụlọ gị wee sonyere anyị na mgbede a, ma ị nọ na Facebook, iso anyị nọrọ na studio, ebe ọ bụla iso wee sonyere anyị, anyị ekele gị rinne. Anyị maara na ijirila ire gị gụọ eze gị ọnụ ma mara onye zara ajụjụ niile bụ n'obi gbasara anyị. Mara na ohere adịghị iji saa ihe niile, mana anyị amarala na ị werele ire gị gụọ eze gị ọnụ mara onye sara ajụjụ niile ibu n'obi na ya bụ nrụrịta ụka. Agba nke abụọ ga-abịa echi. Biko sonyere anyị. N'aha ndị niile kpara m aka n'igwe na uhuruchi a, aha m bụ Chimezie Nnenna Ucheagbo, na-ekele gị rinne. Elekere 7 bụ oge anyị echi niile. Ụmụ Igbo, ka chi foo unu. Ya gazie, ndewonu.